Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Ubochi Eke Oku, Ukraine on +380 975 221413. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion, make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem news, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Obinwannem. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta ọdịmma ndị Igbo. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile. Ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. From the streets of Amber, across the deep blue sea,
A message for the children, for you and for me. Obinwannem is calling. Can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. One heart, Obinwannem, united we achieve. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ọzọ n'ụbọchị tata bụ ụbọchị anyị ji ekene Chukwu Okike Abịama maka ife ọma ha na-emere anyị. Taa bụ ụbọchị Eke ọkụ, ka ọkụ na-acha n'ụwa niile, ka anyị na-ekene Chukwu kere n'igwe kee n'ụwa ma mekwa ka anyị na-afụ ụzọ n'ala ndị dị ndụ. So anyị na-asị ka Eke ketere gị ihe ọma, ketere gị ọganiru, ketere gị ịdị n'otu, ketere gị nghọta ịghọta ife anyị na-ekwu okwu n'ala be anyị. Maka na ife anyị na-ekwu okwu n'ala be anyị ka anyị na-ekpesara Eke ka o kenye anyị udo na ịhụnanya na obi nwanne m. Maka na inwe obi nwanne, ịma nchere nwanne gị ajọ echiche. Inwe obi nwanne, ịma megide nwanne gị. Inwe obi nwanne, ịma nọkwa n'ebe a na-akpa nkata ka akpagide nwanne gị. Inwe obi nwanne, ịma nọkwa ebe a na-eri oke nwanne gị, ịgba nkịtị. Inwe obi nwanne, ị ga-ama ihe Nnamdi Kanu ji wee nọ na Sokoto wee na-agba mbọ ka mara ihe ga-eme ka ala Igbo dị mma. So na ana m asị ka Eke ketere anyị nghọta ịghọta okwu niile a m kwuru ka o wee baara Igbo niile n'aha Chukwu Okike Abịama kere n'igwe kee n'ụwa mana o nweghị ihe kerie. Chukwu anyị na-akpọ okwu na Eke, na-akpọ okwu ya n'Orie, na-akpọ okwu ya n'Afọ, na-akpọ okwu ya na Nkwọ bụ Chukwu ome mgbe o nyere dibịa, Chukwu ome mgbe o nyere pastọ, Chukwu ome mgbe o nyere nne na nna, Chukwu ome mgbe o nyere ife niile nke o kere eke n'ụwa na onyenwa bụ onye mbido na onye njedebe. Onyenwa sịrị anyị jee n'ụwa, jee mee ka ụwa dị mma, jee mụọ ụmụ, mụsasịa na ya ebe niile, baa na ya afa m,
maka na afa m ka m ga-eji wee mara na unu bụ ụmụ mmụọ. N'afa ka anyị ji eje, n'ọba afa ka anyị ji ekene Chukwu ekene, afa ka anyị ji eme ka Chukwu mara na anyị nwa dị. Onye ka anyị ji abịa Chukwudị, Nnamdị, Okechukwu, Ifeanyị Chukwu, Ngọzika, Chinechere m, Chinemere m. Ọ bụ ife ndị a ka nna anyị ji wee gosi ụwa niile na nna anyị Igbo bụ onye mere na-asụ Igbo n'ụbọchị taa. Edere wee desasịa n'ụwa niile. Onye ọbụla na-asụ ya ka o si wee ghọta. Na ana m asụ Igbo niile na-ege m ntị n'onu ka unu mara na oge akara aka ka anyị nọ n'ime. Anyị nabatara nnukwu nwanne anyị nwaanyị bụ onye nke anyị na ya ga-anọ n'ụbọchị tata, bụ Evangelist, bụ onye na-ekwu n'enu na-ekwu n'ala, na-eme ka Igbo niile mara na-enwekwara ụzọ Chukwu Okike Abịama sikwa wee na-ezi ozi site n'ọkpara Chukwu Okike Abịama bụ Jizọs Kraịst, bụ onye nwe anyị, bụ onye nwụrụ ọnwụ maka ihe nje anyị na-emene n'ụwa, bụ onye merenụ na anyị nwa na onwe anyị dị ndụ wee na-aga dịka Chukwu si wee kee anyị ka o si kekwa Jizọs Kraịst. Anyị niile bụ ụmụ Chukwu, bụrụkwa ụmụ Jizọs, maka na onye bụ nwanne gị bụ gị nwa bụ nwanne ya. Onye ka anyị na-ekwu okwu n'ụbọchị taa na ọ ga-abịa kọwa onwe ya. Ọ kọwa onwe ya, ọ gwakwa unu ka o si wee na-agbakwa mbọ na-atọghatakwa ndị na-agafe ụzọ, maka na onye na-agafe ụzọ ọ bụrụ na ịkpachapụghị anya ife eri isi gị. Ọ nọ n'ala London wee na-etinye abụ mkpu ka ọ ga-esi wee dịrị Igbo mma, dịkwara ụwa niile mma, ka ndị mmadụ wee sobekwa ọkpa nke nna anyị bụ nke Jizọs Kraịst ziri n'ozi ọma. Dịka anyị na-abakwa n'iru, ndị ọzọ bụkwa ndị nke na-esokwa m wee na-eti mkpu n'obi nwanne anyị na-akpọ obi nwanne tim, ya bụ ndị nke wepụtara onwe ha, wepụta ife niile nke ha ji wee bụrụ mmadụ, si na ha ga-esoro wee mee gịnị, wee na-akwalite obi nwanne Igbo TV, obi nwanne news, obi nwanne media in general, na-akwalitekwa obi nwanne foundation worldwide, na-akwalitekwa obi nwanne nke ndị Igbo Global Cultural Movement Foundation, ndị na-ekwu ka ọ ga-esi wee dị mma n'ala Igbo, ndị na-ekwu ka ala Igbo ga-esi wee dịkwa ka ọ dị na gboo gboo. Anyị ejekwa kọbakwa ọrụ ugbo, anyị ejekwa zụbakwa ọkụkọ, maka na ọ bụ anụ anyị zụrụ ka anyị na-ata, ọkwa na ihe anyị kọpụtara ka anyị na-eri, ọkwa na mmiri gbara na be anyị ka anyị na-anwụ, maka na anyị nwere ife niile eji ebi ndụ. Mana ọ gịnị meziri o ji wee dịzie ka anyị nwere ozie ọnya bịa iji wee gbakọ n'ụbọchị taa, si ka anyị mara ife a ga-eme mgbada ka a sọrọ ya nri. So na onye ọbụla bụ onye ga n'onu ya n'ụbọchị tata na obi nwanne Igbo TV, ọ ga-abụ ndị ga-enye gị ya na-akpọ ntụziaka nke ị ga-eji wee gaa ka ọ gaịta, dịka anyị si eti mkpu ka anyị nwere onwe anyị dịka Biafra, ndị na-etikwa mkpu ka e nwere onwe ha dịka Solution, ndị na-etikwa mkpu ka e nwere onwe ha dịka ndị ka etigbuo ozogbo tigbuo ozogbo. So na ọ bụ ihe ndị a ka anyị ga-etiche ọnụ n'ime ya wee mara ka anyị ga-esi wee na-ekwu ya ka ọ na-adaịta, maka na a sị na onye ọbụla na-agwọta ka chi esi wee kee ya, mana ọ bụ anyị nkọwa mmiri ọnụ ọgbọ ụfụ. Ana m ekene unu wee na-asị ka m pụtakwa ka anyị jee kpọbatazie ya bụ ndị nke anyị na ha ga-anọrịta na studio n'ụbọchị taa. Dịka anyị na-aga n'iru, anyị ga-etikwa link na comment section. Ọ bụ na ihe anyị na-eme dị gị mma na ịchọrọ iso wee nọ n'ọnọkọ ndị Igbo dịka unu si wee mara afa m bụ nwanne unu nwoke Maazị Ugwu Okechukwu, obi nwanne nke ndị Igbo, ka anyị ji arụrụ Igbo niile ọrụ n'efu, adịmarụ a n'ego. Ihe na-arụ bụ ka anyị niile na maka na ọ dịrị gị mma, ọ dịgoro m mma. Okechukwu Ugwu na-anụ onu ya bụ onye Amaji Ụmụakashi nke dị na Nsụka n'ime Enugu, ala Igbo. Anyị na-ekwu okwu ya ka ọ dịkwa mma ọzọ, maka na ọ bụ na ala Igbo dị mma, ọ dịrị mụ na gị na-abụ, ọ dị njọ, ọ dịrị mụ na gị na-abụ. Onye ka anyị ga-eji wee gbakọ aka ọnụ wee mara ha ga-eme ka anyị niile bụrụkwa ụmụnne na ụmụnna dịka ọ dị na gboo gboo. Anyị esikwa n'ofu ụzọ n'ofu uje wee na-aga, maka na ofu nne na ofu nna dị eme na anyị dị ndụ n'ụbọchị taa gbasasịzie n'ụwa dịka ụkpaka. Mana obi nwanne nke ndị Igbo siri bịakọtakwa n'ọnụ ọzọ ka anyị wee gaa ka o si kwesị dị. So ọ bụ na etinyela nke irigote ka anyị na-aga wee kparịa na onwerekwa n'ọnụ a na-akọ, anyị adị akọzikwa ọnụ, anyị adịkwa abụzikwa ọnụ, maka na ụmụ Chineke ka anyị na ha na-emekọ. Anọ ụmụ Chineke ga-edu anyị jee n'ala nsọ nke ha na-ekwu okwu ya. Ala nsọ ma ọrụkwa mara dat na ala milk and honey, ihe juru eju, ihe bara bara, so na ihe dị mma n'ụwa ka anyị pụtakwa. Hey! Ọkọ Paul Ogunwa. Purchase your tracks today. Umonka village. Ebe nsi abịa ka nsi abịa. Ozobolo. Nwa Ozobo na-enye ekele.
Nnamdi Kanu, a freedom fighter. They are rich way was insanity. Originality will go facility. Nnamdi Kanu is the able, stable. Now take away the rebels that run our table. He's a man of integrity, we go facility. No, but today you don't say he's been on this game. Over his dead body to take a prize. Yeah. Nnamdi Kanu. Nnamdi Kanu. Purchase your A man of tracks freedom today. fighter. Samalaba. A man of freedom fighter. The chief commander in army staff of BIAFRA. Anamekuzi Kemaka Ubochi Eke Oku Aye Ubochi Eke Oku the CEO Ubochi Eke Oku the CEO of Obinwannem worldwide. Anamekenegi Ubochi Eke Oku from Amaji from Umunkati Kedi na Nsukka na Enugu State. Big baller, based Hamburg in Germany. Also Onu Nekwe Biafra. Hi, Onu Nekwe Biafra. Set us free, let's go home and develop our land. Set us free, let's go home and develop our land. Reality we go reality. I don't care what the government mean. Purchase your tracks today. Okome. Anya land ego. Anya batago n'obi. Ebe a na-ekwu okwu ka ọ dị mma. So we are going to introduce ourselves and we are going to do it as usual. Evangelist, ndewo. Ndewo, sir. Maka na anyị ga-ebidogodi ihe na bai before anyị wee bazie na nke ndị bekee ịnọ na befa. Ịghọtago? So ịmarụgonu ka nsi wee kọwa onwe m anyị ga-alaikụkwanụ ka anyị ga-achọ ka anyị matakwana onye ebu tupu anyị ababa n'ihe anyị na-ekwu anyị ji maka abịa n'ụbọchị taa gaba n'iru gwa anyị onye ebu gwakwa ndị Obinwannem Foundation Obinwannem Igbo TV onye bụ gwakwa ha nke iji wee biri maka na o nwere nke iji biri ịmara ihe niile ahụ ị chọrọ ịgwa ụmụ Igbo n'ụwa niile ka ha mara onye bụ mezie ka ha mara na obi nọ n'ime bụ obi ndị Igbo niile, obi ebe a na-ekwu eziokwu, ebe a na-ekwu ya ka ọ dị, ya na-akpọ ya bụ hard talk show, ya ada okwu ebe a na-ekwu okwu na-akụ ya mmiri. Ụnụ agbago na ozi ọma Chineke bụ otu ọ dị ka ọ dị n'eluigwe ka ọ dị n'ụwa. So gaba n'iru nnukwu nwaanyị. Adị mma, ndewo mmadụ niile. Aha m bụ Jessica John Braimah, Evangelist Jessica John Braimah. Mana a na-anụ m na Edo steeti, mana abụ m onye Ụmụahịa. Abụ m onye Abia steeti Alex Oti. Is our claim to fame now. Abụ m onye steeti Alex Oti. Aha Igbo m bụ Chituru. My maiden name bụ Chituru Obioma. And my English name bụ Jessica. Agụ m akwụkwọ na agụ m primary 6 na Nsukka na Obukpa. My uncle na-akụzi na Obukpa. That time my father si ka anyị mụ na nwanne m soro ya ka anyị nwee ike pasịta ihe a na-akpọ ihe common entrance maka na ịpasị ọfụma etinye gị n'ezigbo school. So agụ m primary 6 na Obukpa. I think Obukpa primary school. Wee gaa secondary school na Mbano. Ngụtụ na Mbano mecha my father si mba ka nnachite Ụmụahịa. Ngụtọpụzie na Fugiri Girls na Ụmụahịa.
Then again go to secondary school, Banyeze University. I go English na University of Nigeria and Nsukka. Na Nsukka can go Guchazie na Nsukka. Then may use service na Bender State. So Uganwa can be dozy television, na Bender television. But actually before Ogen no university, I know vacation job. So vacation job na lo that time na NTA Aba. So then Guchazie school, Meze use service na Bender television na Benin. So get mecha use service in Jezeluba na Champion newspaper Iwanyanwu na Lagos. Before Ngaba Champion newspapers, alutum ọrụ na Imo broadcasting. One program I called Brain Teaser was a youth program. I was presenting it on Imo TV, Imo television, no worry. But after some time, Nje present another one na Entiaba, and I where youth new age obukwa youth program. So in Sikwa na new age, and wajebezie Lagos ogi wanya mepe newspaper. Luba there na features desk. Notocha with the wanya newspaper and Jezie Concord newspaper Abiola. Look at Abiola Kadendo and alumna newspaper and the business desk. Daily Concord and from Concord oge ndị gọọmenti ijele Abiola oge anwa bịa kpọchie Abiola mechizie Concord newspaper onye ọbụla chọba ọlụ nwee chọta ọlụ na magazine Chris Anyanwụ the Sunday magazine. So nụcha na Sunday magazine oge nka ndị matazie ka esi eme magazine. Then I started my own magazine from there. Mbido magazine Insurance Today magazine was business and insurance magazine. Then again no Champion newspaper. Only one man and I call Livia John. So Livy they made TV programs. So not only get help here with program on them and only 2 programs. So only get presented the other one on insurance. So somebody connected to me, say no man and Lubona TV. So can use all my talent. So videos they present my program named Lagos while I was working with the Concord newspaper. So again, Jesse Sunday magazine, I was still presenting the program on television for Livy on part-time. So again, videos in my own media, Livy's program, videos in my own program, and I acquire Insurance Today with Jessica. So I'm in the program for 11 years. 11 years now Lagos. I had my own company, media company, now a published magazine. I had my staff. I was just, very busy as a media executive. Nemenkem. Megidezi Wedoya in 2002. That was after running my own company for over 11 years. Wedoya was prayers that kept me alive, and one of the vows I made, I will serve you full time. Madam Alarola, insomnia, blood pressure, my water. But the worst Evangelist, all the network go dey too so maybe I don't know. O kwesịrị iwelite voice ya tago. Ka na no. Ndị nwere all sorts of things. Your network. Yeah, audio okay. It's okay. Okay, so because the doctors, everybody walk up and where's on my fan at war. So we're buying into warfare, deliverance warfare. So one ministry no Nigeria, one small ministry. It's also if you find a lot of prayers. Immanuwa until you experience something. Imam that nowhere if I want something where you cannot just buy your house. Imam that thing exists.
until, you know, something leads you there. So where mechizie my media company, Western also, if come febeze chuku, because it was terrible. When came or you mwine from sim no more be fancy no more, she couldn't believe it. Or some mobia cannot to be. People like 5-bedroom room nine ensuite, 3 sitting rooms. But that I come already. So when you want to say mobia cannot to be at that now. You don't look okay. Jen and calling wine alone at guest room downstairs, Macau duplex. 10 p.m. I go batani na room and one. So I go to everybody anya that night. Manda number say far baraka. But what the experience did was just pushed me into deliverance warfare and prayers and evangelism. And so I started going to minister to people in the hospitals when the Lord began to heal me. I started going to schools to minister to young people. I just felt, I've seen it all. I've touched money. I've enjoyed it all, but can't face it because all young men pieces. So God healed me and I started full-time ministry. So where this idea, by as time went on, I found out that now, even though I have media knowledge, a lot of things were just, a lot of knowledge was springing up. Internet, citizen journalism and everything. And even with ministry work, for you to be able to do anything online, you have to be knowledgeable. So Nyawa Kanji decided to come to England to do my master's in media. So I did master's in digital media. And before I left Nigeria, I met my husband in the course of my ministry work. The ministry God used to heal me. My husband was one of the ministers there. So my husband. So we got married. I am in London. So I've been in London since 2013. Then in 2019, God gave me a miracle baby. I became a first-time mom. Mom at age of 55. I'm 62 now. My baby is 6 years now. So that is me. So because of my media experience, I'm able to use my platforms, Facebook and YouTube, to speak out about injustice, about the ills going on, the fact that Nigeria has become a terrorist haven, and if you criticize, you get locked up, while the terrorists are being pampered and declared prodigal and given billions and, put into the security forces. The whole thing has been so heartbreaking for me. It's too heartbreaking. My knees, I've been on my knees, calling on God. In the process of praying, God gave me so many revelations. I saw that revelation like this, wherefore that the whole of Southeast had been occupied by the military. There was military checkpoints everywhere. And it was like there was war going on in Southeast Nigeria. That was about 4 or 5 years ago, I had that revelation. And that was really what jolted me. I just knew that there was trouble coming, because in that revelation, even though I live in London, I found myself in Nigeria, and I was going to our compound in Umuahia, and I was telling my mom, I said, you're still here. You're still here. Soldiers have taken over everywhere. You can't even leave now. So she said, I would have left. I was waiting for your brother to come and arrange everything. That dream was so vivid. Come and see soldiers in checkpoints. It reminded me of what I saw during the war, because I was a child. I was born in 64. The war was around 67. But I still have memories of when they put us in a big vehicle and we're running away. As a child, I knew we were running away from my home. And there were soldiers, military checkpoints everywhere and all that. And, so it was exactly that kind of scenario come for in my revelation when I saw it.
I woke up and I'm like, God, what is going on? You know, and Nchegi, all these things, when I look back, I remember the days when Nnamdi Kanu used to be very vocal, you know, but I didn't understand what he was saying. And I just say, why is this guy talking like this? I used to feel so irritated. Or see, Fulanis will come, they will take over your land, they will rape your women. I said, why is this guy saying this? Because at that time, Jonathan was in power and everything seemed okay. But Nnamdi Kanu was talking. So why is this guy talking like this? But you know, any day I see Nnamdi Kanu, I'll ask him, how did you know all these things that will happen? Because when Buhari now came, by then I was here, started hearing about people can't go to farm again. That the forests and the farmlands have been taken over by, you know, Fulani terrorists who are obviously not Nigerians. They can't speak a word of Pidgin English. They can't speak a word of Hausa. It's just only Fulani they speak. And that they are taking over the farmlands everywhere. They were killing pregnant women. They opened them up, kill the baby in the womb. And it got to a point they will enter some villages and they slaughter all the men, anybody with a male organ, even if it's a baby. Which, I mean, it's so horrendous. It's so horrendous. I'm like, why? Why would anybody in leadership say that this is okay? Why would anyone not say, no, this must stop? This must stop. Why slaughter innocent people? If it's a case of politicians against politicians, killing one another or fighting against one another, you know, it's explainable. It's not excusable. It's explainable. But what is going on is not you can't even explain it. It's neither explainable nor excusable. You know, that will enter villages and set people sleeping ablaze. Everywhere will burn down. And then I saw the video of a lady that tied up, set fire underneath her. So you just see that it's so much iniquity going on. And as a child of God, as a minister of the gospel, I feel the burden so much. If I want to pray now for myself, I can't. Once I kneel down, I'm saying, God, is there no balm in Gilead? Rend the heavens and come down over Nigeria. Let they that live by the sword perish by the sword. I'm like, God, where are you? Where are your miracles of old? Why are you allowing all this to happen? Innocent people, children are being raped. Little children in IDP camps, and so unprintable things are just going on. They are being starved before they can be given food. People in uniform will rape them first, rape mother, rape children, rape everybody. It's so heartbreaking what is going on. It's so heartbreaking. Whatever can be done to stop this thing, whatever, I don't know. I'll keep Yes. Thank you, Evangelist Jessica Braimah. That brings us directly to the business of the day. So, where the rain started to beat us, so that we may know where it's going to stop. So, all these things is an ideology and is anchored in one place. The point is our covenant history, and as a woman of God, I would like us to reference Galatians chapter 4, verse 21 to 31. That will be our reference scripture to where this rain started to beat us. It's talking about two women that represents two covenants. So it's talking about the oath of Egypt. That is the yoke and bondage of Egypt. That is what gave birth to the ideology. So it's so unfortunate that we Africans, we became lost flocks. But we are bringing the business of the day direct to the point that he says the judgment shall start from the house of God. So in these two religions, especially at bondage Nigeria, we have believers, but we don't have those who know the truth in the word of God.
nor the form of God. That is why Africans are referenced as lost flocks. So in the leadership of the church and the Islam, under that oath of Egypt, we are made to believe that Almighty Allah understands only Arabic, and then to believe that Jesus Christ is the white image and the angels all are painted white. And we, the leadership of my people in both Christianity and religion, are not referencing to this truth about our communal history that brought the oath of Egypt, rejecting the choosing Africans and using that ideology, that device as divide and rule. So now, how are we going to wake up the leaders of the church and the Islam of Africa to reference to this truth that indeed we were deceived? And that is why under their leadership, we are betraying African land, because ordinary Muslim, we prefer Muslimi Danwana and Arabic first before Africa. And his own bloodline, indigenous Africans, are tagged Kafiri, Arna, unclean, to be, like we are considered sheep to be paid. And that is what is ongoing. And we know that 1999 Constitution made it very clear. All the tags and symbol logos of Nigeria made it clear. We all with Arabic inscription. The 1999 Constitution, 160 something times Sharia mentioned, no mention of Christianity. That is because under that oath of Egypt, the leadership of Western and Arab whites made it a secret oath to use this as a device of divide and rule. So why are the leadership of the church keeping mum? Examples of the leadership of the church are Adeboye, that the GO, who have anointed many high, well-respected men and women of God, like my friend, Professor Emil Tibanjo, and presently, well-respected pastor in the biggest church auditorium. But under their watch, the 8 years of Buhari passed with the advancement of this ideology. Yes, that's where it started and got advanced, yes. So these are the ones representing the church. They can't as much as even reach out to go to Yelwata, to go to the IDP camps of all these Christians being slaughtered in the northern region and also in Biafra land, because they couldn't penetrate. They used the device, the same script they acted in Northeast. Why are the leadership of the church not raising their voice? And instead, pastors like Remi Tinubu, we travel all the way to America for prayer breakfast to push narrative that there is no genocide. And then in the Islamic side, we have well-respected clerics who are the masterminds like Gumi. They respect and worship him. The military with Arabic logo, which means Nigeria in the spiritual name is Nigeria Egyptian Army. All these people, the narrative they are pushing is that under that oath, we are justified to be unalived. They interrogate Africans before our very eyes, make videos of it. Many Africans, you see, like English, like Arabic, the two languages they use to capture us. Many Africans cannot speak English fluently, so also Arabic. Most of them have never been to Arabic land. But they use Arabic and shout Allah Akbar to interrogate my people to forceful conversion. That is why they are
buying and advising. And because we are not addressing this covenant history and the truth about the oath of Egypt that adopted this system of things that now is, that rejected the choosing Al-Kebulan Africa, how are we going to create this awareness? You are in Britain, you are a voice that can be heard. So we want the men and women of God who are mounting the pulpit to know that the land is being betrayed. What can we do to educate the people so that we can come together and bring about referendum and freedom of the people? Thank you. That's Hope you understand my point, right? I understand your point. I understand. I got to a point. The PowerPoint is Galatians 4:21 to 31. It said 2 women represents 2 covenants. One, Hagar of the Arabia, that gave birth to Ishmael. In that covenant history, they were sent back to the Arabia, the slave woman. So it says she corresponds with the present day Jerusalem, which is in bondage with her children. We that want to be under the law. He said, but we, like Isaac, we are of the free Jerusalem. That is the original, the root. Because in religion, it was traditional African religion, especially the Igbo tradition that gave birth to Judaism, that gave birth to Christianity, before Christianity gave birth to Islam 560 years after. So this is where they anchor this device and ideology, and they connect it. That is the power given to the Sokoto Caliphate that makes Nigerian constitution non-negotiable. And also that oath of Egypt and the adopted system of things that now is also non-negotiable, because we are made to believe, and our pastors, our imams also make us to believe. In the Islam, they make our own generation the same bloodline, because indigenous Africans are the same bloodline. They make them to believe that their own brothers and sisters are kafiri, arna, under that oath, and ships to be unalive unless they convert to be Arabic slave. That is the contraption in Nigeria. And in the Christian world, we are making the believers to believe that it is tithe and offering that is your ticket to heaven, while that the GO, like Adebo, is drinking coffee with the Almighty Chineke. And they are not preaching the truth. Yes. So these are the points we have to touch now. How are we going to address the truth about our covenant history to set these captives free, to force the people to take Africa first, address the 1999 Constitution, that Sharia, break it down. This is what we are pushing for. Thank you. Yeah. When I look at everything going on there, it reminds me of, in this country now, in Britain, many people don't go to church. The white people that brought Christianity to us, they don't go to church. And one of the reasons they don't go to church is because the white man can't stand the hypocrisy. If you are relating with them and they see that you say something and you do another thing, they avoid you for life. That's how they are wired. That's how the white people are wired. That's why sometimes marriages of blacks and whites don't really go together, because we are coming from 2 different cultures. A black person can say, okay, let me overlook this, even though that thing is morally wrong. But a typical white person will say, no, you can't overlook this. No, this means a lot to me. I can walk away. And they just walk away. The reason they don't go to church here, they found out that people were preaching something and doing another thing. Exactly what is going on in our country, and which was why I posted that Ezekwesili's video, Obi Ezekwesili. In fact, when I was posting that video, what Ezekwesili said at Jerry Eze's event, when I was posting, I thought that, the whole social media would be flooded with her videos. I thought, let me quickly do mine before everybody flood. But I found out that not many people
flooded, they didn't flood the social media with that important thing she said. And she said that all you pastors, all you ministers of God here, fine. You people preach morality, but the young people are seeing that you are so cozy, so close to the people who are enslaving and dehumanizing our people. How can you say you're a man of God? So she gave them examples and said the prophets in the Bible spoke against evil leadership, spoke against evil going on. I said, but you people are not doing that. You know, I thought everybody were wrong with that. So I'm looking at a situation where somewhere along the line, the churches in Nigeria will empty out like the big cathedrals here. That people decided that you're being hypocritical if you preach something and you do another thing. Because that's exactly what is going on in Nigeria at the moment. I minister in many churches. They invite me to come and minister. There was one particular church, they invited me to come. And I was getting ready, you know. So after a while, I got a message from them that, oh, the program will not hold next week. The program we invited you to. And when we have a new date, we will tell you. So I said, okay, but something in me told me that something is wrong. Something is wrong somewhere. How can they suddenly change the date of a big program they've been planning? For what reason? And then say, okay, when we have a new date, we'll let you know. So I knew, Holy Spirit told me immediately that something was wrong. And I asked them, what's the problem? They said, no, that date, they just needed to change the date. I said, okay. Eventually, I got in touch with the guy who introduced me to that ministry. I said, something happened. Find out for me. I want you to find out for me why they called me to say that it will not hold next weekend, that they were going to change the date, and they will let me know. After some time, he came back to me. He said that the pastor of that church says it's because of my political views, because that was the time of elections, and I wasn't supporting the rigging that was going on. Why should a man rig elections, kill people, shed blood because he wants to be president in Lagos that time? So I was speaking out very vocal about it, you know. So because of that, that church decided that they don't want me to come and minister in their church. I said, I don't care. And that's a little price to pay. The Bible says we should be ready to suffer for righteousness' sake. That's a little price to pay. What is it they have to give me that I haven't tasted before? You know, so we are coming to a time when the Nigerian people in the Nigerian church will wake up and say, no, you can't be so cozy with the people who are rigging election, because of, you know, the reason these pastors compromise and they're close to these corrupt politicians is because they also like to oppress people. And they know that they need to be close to power for them to be able to oppress people. You hear stories about how if people criticize any Nigerian pastor, or if somebody releases a scandal about what they have been doing in secret, rather than sue the person to court, allow the court process to take its course, they will give a judge money. The judge will lock up the person like forever. The person will be locked up. The case has not been heard. So the Nigerian pastors like that kind of clout. They like to be able to use such oppressive power against even their members and, you know, the poor people in the society. So that's why they cozy up to these politicians. They are ready to, you know, so it will come to a point where nature will take its course. Those churches will empty out and they say, sorry, you can't be doing this and be doing that. You know, I say that a lot on my programs. I have a radio program. I've been doing the program since 2013 on Vision Africa Radio. And I say all these things on my program. I say, look, a time has come when you have to have your Bible study in your home. In the book of Acts, it talks about the church in the house, the church in this person's house. When they locked up Peter, they were praying in their house in the night. When the angel of the Lord went and released Peter from prison, and when Peter knocked at the door, Rhoda went to the door, ran back and said, Peter is at the door. They said, Rhoda, you're mad. How can Peter be at the door? Peter, that the battalion of soldiers are guarding in the prison. How can Peter escape prison? She said, Peter is here. That prayer they prayed went ahead and did something. So I'm telling people that we have to come to a point where we now have our church in the house, not building empires for husband and wife and children and oppressing people. How can any man of God be okay with the kind of killings going on? How can you be okay with it? Even if, let's say, there's no Bible, how can you as an individual, as a human being that has blood flowing in your vein, be okay with seeing
babies. A woman said, they cut my baby into two in my presence. They cut off my hand. They killed my husband in my presence. Said my son ran out of the room when she heard me crying. They took the boy and smashed his head on the wall in pieces, and that's how they killed him. So the woman watched all this happen. Look at what is going on. And so how can anybody say you're a pastor, even if you're not a pastor? You're in a position to say, no, this must not continue. Why should they be killing Christians like this? Unarmed people, innocent people. What is it you want from government? Let government get it for you. But no, it's not about wanting something from God. It's about terrorizing and taking over the land and Islamizing the whole place. So I don't know, but we'll keep speaking up. I will keep speaking up in my own little way, and then keep praying, There were. Evangelist, you have said it all. I thank all of you because we are in the right direction and we are getting there. Let us welcome Nai Chief Chika Daniel Odogundoka Jidebube and make an eggy. Inugono onu 19 wine. Nonu 19 woke. Ọ gịnwa ga-abịazigwaza na anyị ka o si wee dị na ọ bụrụ na enwere ebe ị ga-etinye ọnụ ọ bụkwa na okwu niile ha kwuru na ọ bụ ife dị mma agbazie ha aja n'ukwu ka anyị na-aga na ọka ọ dị mma ka anyị na-eme. Chief Chika Daniel, ndewo. Omut nna m. I think that n'ihe mbele bụ na ewu anyị ga-amịrị n'ụlọ nyụọ nshi. Ewu ọ nyụrụ amịrị n'ụlọ nyụọ nshi. Ọ nyụrụ ya na ndị Christians n'ụlọ ụka. Ọ nyụrụ ya na ndị Muslim. So n'ihe anyị ga-ekwu eziokwu ebu solution. Maka na ọkụ na-aga, ọkụ na-enwu. Eje na de ile ọkụ ebe ọkụ ahụ si enwupụta. Ọ bụ na mali wodi wesuchi ebe ahụ o si apụta. That's the only way you get ekwenchi nwere at that fire. Mana ọ bụ na fire ọkụ na-enwu like that, wee je weli mmiri, so bute mmiri niile juru na-agbụ ya n'ile ọkụ anwa, ọma anyụ. So n'ibe anyị chọrọ ka anyị nweta na bụ solution eji ya eme ibe a. Ụwa ajụ na-ajụ, ana m ajụ ndị Christians na-ajụkwa ndị Muslims. Ajụjụ nke ndị Muslims bụ ya agwa anyị reason ha ji anụrụ Chukwu ya ọgwụ. Ya agwa nwa anyị reason ha ji anụrụ their own God, ha ji fight for their own God instead of their own God fighting for them. Maka na mgbe iji wee bụ na ije na-egbu mmadụ ka i wee dushon onye ahụ sobelu Chineke nke ị na-ewe ma ọ na-ege ntị, o mere na ọ na-anụrụ chi ọgwụ, Chukwu kerie elu ọ na-anụrụ ọgwụ. O zukọ na onye anwa na ọ kpachara akpọ ọ bụchara abụ onye na-eme na ọgwụ na reason like that. And otu mmadụ ya nwụ, I suppose we nọ na the midst of ndụ uche wezuru oke. Otu aka mbịa na nke ndị Christians anyị ọkwa the same thing. Ọ bụ na anyị bụ ministers na pastors na-agbagolo na pulpit na-ekwu okwu Chukwu na-ekwu Chineke aba, mana ibe anyị na-ekwupụta n'ọnụ abụrụ ibe anyị pa n'uche anyị. Ibe anyị na-ekwupụta n'ọnụ ọ bụrụ ibe anyị pa n'uche anyị. Anyị eweli ngaji na-eri nri wute ekwensu, mana anyị na-agwa the pop ndị anyị na-achị erikwere nri wute ekwensu no matter what. Mana anyị nwere onwe anyị bụzi ndị na-achị ya bụ atụrụ na-eji ngaji were eri ibe wute ekwensu. Edibe wetara ihe na ịgharatazie back na nkọwa nke masị mmadụ. Anyị abụrụ iwe wetara ibe niile bụ na Chineke bụ Chineke okike wedetara ekwensu n'ụwa bịa chie nye eze. O wedetara ekwensu n'ụwa bịa chie nye eze. Ekwensu kaliche masị gị na ekwensu a disobedient child of God. Ọ bụ
and o nyere Chineke o ji chidetara anyị ya n'ụwa maka na ọ bụ na o nyere ya ọka ya na ya ka nọ n'eluigwe na-ewe na-agha mana at the same time Chukwu nwere ike kọwazi nke ahụ mana m nwere ofe ka anyị nwere abụ ka anyị na-ekwu na mba ekwu nke m abụrụ nọ na ị na-anya ọdụ ka likely na Chukwu oke ka nye example anyị maara na Chineke kere Judas Iscariot for a purpose. O kere for a purpose. The same Chineke nwanyị na-ekwu anyị na-ebe ewe at the same time jekwulu ka ekwensu nọ n'ịka ndụ Chineke na-ekpe ekpele na-praise ya bụ God gbanwa na onwewe ekwensu ka ekwensu nọ n'imewe na-akpagharị mana Chineke bụ na ekwensu na-akpagharị na-egwu mana gbanwa na onwewe na-ekpe worship ya bụ God amara na ekwensu nọ dị ya maka na ewere anyị eji abụ ụzọ ime mmụọ in the midst of that the same ekwensu anwụ Chineke chidete na ana ka ọ bịa nọrọ bụrụ onye isi kpatakpata Chineke wee jụọ ya kedu ibe na-akpagharị na-achọ ịka kedu ibe na-achọ ịka ndị otu m nọ na-ekpere m ma by the way ọchịa ya na-akpagharị na-agagharị na-eche ka ibe dị nne ya si onye dị nchaji o wee jụgharị ọzọ wee sị ya ka ibe iche maka Job my son ekwesị wee sị anyị ibe na-ajụ m ibe maka na meche maka Job ọkwa ihe inyere ya nwa ezigbo nwaanyị nye ụmụ ewu na ọkụ ibi ma ịnyịnya ibe niile ahụ inyecheri ya edela ochie ezi ya gara ege ntị ibe onye na-ekwu ụdị afọ anya ka ọ kwa agha iyi Chineke wee sị ọdụ mma jee n'afọ ya mana metụkwere ndụ ya aka ekwesị jee n'afọ ya nafụcha ibe niile ahụ ma gịnị o jebe na ndụ ya ọ nafụchara ibe niile ahụ garịba na ndụ Job ahụ Chineke si ya gana so na mụnwa na onwe m nwale na agha anyị na-ebi n'ụwa bazụ do too much because of ekwesị in charge and na ibe anyị ga-emezi bụ na anyị bụ nwaanyị bụ ndị ụmụ nke Chineke na nke ndị Christians ka nnaba ekwu iwe onye ọbụla Chukwu keli nwere iwe dị mma na-arụ ya mmadụ iwe dị njọ anaghị eme ma iwe dị mma na-eme eme na nwata wọtụ ka anyị garịba n'iwe ahụ dị mma na-eme iwe dị mma ahụ nke ụbụ anyị ga na-agwa anyị bụ nke dị mma ka anyị rafụ nke dị njọ otu a ka ọ dị na nke ndị Muslim onye mmalị dị iwe dị right thing ihe eme n'ụwa na ndụ wee nọchaa n'oge n'ụwa wee fụọ do the right thing have the wrong one. Very simple. They feel na some of the pastors and ministers they believe na Chineke. They believe na Chineke. Almost 85% of them. Maka ọ bụ na unu believe na Chineke. Kedu ka ihe ama na Chineke ịma na ọ na-abụ na iwe na-abụ na nzo tọgbọ na pulpit na-akwa na-alụ abilibi dị iche iche. Chiri na-ekpeli Chukwu. Ada ọzọ gara m ebule m kwa agwa the followers na-esobe ka ewu. Ike bata n'ụlọ ụka wee nọ na-ege ntị pastọ na-ekwu okwu wee bụ na ọ nọ n'elu pulpit ahụ na-ekwu okwu na-ewe n'ala nwaanyị agbọbịa mmadụ anya na-ewe na the congregation. O nwere iwe ọgwa maka that minister just with your own naked eyes ji abụ ụzọ ịbụrụ na o nwere ike etu anya si aga na onye abụrụ nwanne nwaanyị mama ya ma no another girl or lady ajibe na-eshi isi na mma akwụsịgodi ebe a biko demen ndewo chief ọ dịgo ka ọ ga-adị ịma na ọ ife ka anyị na-agwa ndị be anyị na oge ahụ akara ka ruhu ana nke bụ eziokwu apụtaba ife maka na ife anyị nọ kịta bụ ikwue ka ọ dị ka anyị wee dịkwanụ ndụ dị ogologo ndụ tọọ atọ ọnụ ka aka ka ndị nna nna anyị ha sa aka anyị na-anwụkwa ya anwụọ ka chi anyị si wee bịa bute anyị n'ụwa.
Chief Chika Daniel Deje. Nnekenekwa gị Evangelist. Nnekene gị ọfụma maka na onye furu ihe n'ụwa na-akọwa. Onye na-afụrụ ada akọwa. So anụrụ m ihe niile ị kọwachara. Ma mgbe ị dara ọya o, ma mgbe ị kpatachara ego ọ na-achịkwara ndị nwe ya, ma mgbe ị rụrụ na midia bunie ọ kwatuo gị. Anụchara m ihe ndị a niile maka na ntị na-eru m ana. Ọ ya mere onye dịka Chief Chika Daniel Odogwu ndị Ọka jide ebube ji n'ọhịa, maka na platfọm a ọbụrụ platfọm ada agbasaga hie ada agbasaga. Ndị kwụbara platfọm a, ọ bụ na ha chọrọ na-epụta kwụrụ na line, ị ga-ama na Igbo ezuona. So ihe niile ahụ ịlụzuru maọbụ nke ịka ji, anyị ga-ama ka anyị ga-esi rụkọ, maka na asa anyụkọ nwa mmiri n'ọgbọ ụfụ. Anyị ekwesịghị ịdị na-agbasasị. Ndị ọcha kpọrọ ya group of company. We come together, we plan together, we execute together, we enjoy together. Onye bụ ife anyị na-emebu na gbogbo. Ndị be anyị na-akpọ ya otobo. Even ndị local gọọmenti Nsụka nọ na diaspora kịta emepe ya. Anyị nọ m ebe anyị na-akpọ ebe otobo bụ ama obodo ebe a na-agbakọ. Uwe na-agwa obodo ihe ọbụla pụtara ọfụrụ ma nke ochie ma igwu egwu ife niile abụ n'ofu ebe ka a na-eme ya. Ndị ọcha kpọrọ ya kịta họl. Ọ họl ka ọ bụzi town hall. Mana ebe anyị na-agbakọ bụ n'otobo. Oge ọ bụrụ na otobo, ọ bụrụ na obi o dipendịrị nke onye na-akpọ onye. So ana ịbịa n'obi ịmarụgo ndị na-anọ dị. Ịbịa n'otobo ya bụ town hall ịmago ndị na-anọ dị. So ụzọ ndị yutu anyị si ejikọ onwe ha ọnụ adịghọzi. Sọnsọ ebe esi ejikọzi onwe ha ọnụ bụ n'ime ụlọ ụka ha na-ekwu okwu na. Ọnya mere onye dịka m ji wee na-eti mkpu na-asị ha na ọ bụghịkwana na m nwa na ụmụ abụrụ onye na-eso ụzọ nke Kraịst. Na-ekwubede ekwube n'ụwa, nyochaba Obinwannem midia na ọmụnwa bụ onye oziọma Kraịst nke bịara nke ịbụa n'ụwa. Ọ bịara nke ịbụa na-asị na ọ ga-abịa ka onye ori na ga-akpụ ya asị, mana ọ ga na-ebupụ ya bụ okwu nke Chukwu ndị mmadụ na-ege na-agbakasị alụ. Maka na ihe na-achụ ndị Igbo ọsọ na my platform bụ eziokwu na-apụ m n'ọnụ, ma ka mmadụ n'anya n'ihu wee gwa gị ya, maka na ndebe gị anya n'ihu wee gwa gị ya what of onye imere ya. Because ihe nji eme ka ọ na-afụ ndị be anya ọfụma Igbo okenye bụ nwata, ihe nji eme ka ọ na-afụ ụfụ maka na ọ bụrụ na anyị mee ya ka ọ bụrụ bazi ihe ọgbọ na ọgbọ, ịma na onye a mere na ajọ ife ga na-eme na-aga n'iru na nwata mụtasịa okenye mekwuo, nwata emebe okenye emebe, automatically ka ezikwana ka respect ma ọ bụ ịdị n'otu ga-esi dịkwa. Now, when things keep happening like this, somewhere along the line is going to implode. It's going to implode, because we're getting to the point where even if we don't take up arms to say, oh, we're fighting back, something is going to give. Something is going. There was a time, where many years ago, where Abiasina kidnapped a mother, Abiasina Igbo mother, Abiasina whoever fozu that they harvested the parts. It used to be rare things happening, It wasn't like the order of the day or that time. So suddenly they kidnapped one child. That's not the only child, that the parents are Billy with the aunt. He went to sell oranges or something, Then they kidnapped him. The next thing, the boy, they had killed him, cut him off, and taken away the head. The body. That day, Owerri exploded. They started burning the 419 hotels. They were burning. It was something else that Otoko, they called it Otoko saga, So I think what is going on in Nigeria, we're getting to that point. We're getting to that point of no. We've had enough with this. Because they're doing things with so much impunity.
so much impunity that what can you do? You know? Oziọma na-ezi ndị be anyị ka ndị be anyị na-echere m anya wee na-asịsị na mba okpo na mamara ihe na mba stark illiterate. Asị m ha oke nsogbu adịrọ. Stark illiterate bụkwa na onye nke kọrọ ọrụ ugbo na be anyị o. Akọrọ m ọrụ ugbo. Isi m pụtara m na aja ekuzibe nkụzi ka esi akọ ọrụ ugbo. M ga-akụzi ka esi akọ ede. M ga-akụzi ka esi akọ ji. M ga-akụzi ka esi akọ akpụ. A na-akọ akpụ okorokoro na-akọ nke ogologo. So I can still use myself to build myself without ndị ọcha. Ana m egbu akwụ. So ndị na-achị anyị ugbu a ha na stark illiterate nke ka mma. Onye mere eji wee na-agwafasị ya na mgbe m bidoro Obinwannem media ebidoghị m ya na ụdị na mma abịa ka mgbaba saga because na o nwere ụmụ Igbo nọ n'ụwa niile na-ebe arịrị na-egbufa. Look at ihe gabigara na London, gabigacha n'obodo oyibo, gabigacha maka dị ndụ. O gosi na o nwere ife Chukwu chọrọ iji gị wee mere ndị Igbo. Anọghị ha Chukwu chọrọ iji gị wee mere ndị Igbo ka ị nọ na platform a today. Maka na onye batara n'obi a ịma remain the same. Maka na ịgbajọ platform ịmara ịgbajigo ndụ gị. Maka na ihe anyị na-achọ bụ ka ọ dị mma. Ọ bụrụ na ndị gọvanọ anyị akịta na-anwụ bụ ndị nọ n'ala Igbo kịta na-anụ onu anyị, ha ga-amadat na ihe aha ha na-eme orugo anyị n'ọkpụkpụ n'ebe ọbụla anyị nọ n'ụwa niile. Chief Chika Daniel nọ ebe a kịta, ọ bụrụ na onwere ihe ọ ga-eme na bie, mana o wepụta time ya nọrọ hie. Okwute ndị Igbo niile 12 stone ọ nọ hie. Anya na ebe a eme saga ya na-eme saga. That is the reason why nji wee gwa ndị be anyị sị ha na ọ gaghị adịrị m mma na ọ bụ na m report ha to international community. Ọ ga-ewute m very well because m report all the richest Igbo men to the international community, to the criminal court. Many of them will be jailed. And that is what Trump don't want to hear. Because if you want to come and rescue our people from the bondage or from the problem they are facing, almost all of them are criminal. Almost all of them nọ n'akwụkwọ ndị ọcha now. Ha nọ n'akwụkwọ ndị ọcha. Ije na system of ndị ọcha ji system ma anyị arụ. Ndị be anyị bata obodo oyibo ha eche na ha ma ihe ha na-eme na ọgaghị ka ha na-arụ. Whereby na ndị ọcha ji system a mara ka isi eche echiche, mara the extent nwere ike ịkpa ike n'ụwa because ha ga-eme gị ka ije eme ife ha anaghị eme ka amarụgodu na ị ga-akwụdowu na ọ bụ na ose etie n'agha. Ndị be anyị chefuo na system ka eji corrupt system. Mụ atụrụ n'obodo oyibo wee ma na ndị a bụ ọgwụ ka ha ji wee bịa nsị ha n'ọmụ bụ nwa nkwụ na onye Nsụka nwa akatakpa nwa ike ji ọkwa ọ ntara anyị ka ị ga-atara anyị mụ mana ị ga-enweta m because ama m na nna anyị Igbo agbara aka wee bịa ọgbara aka onye mere ndị niile abụ celebrity. Okwute ndị Igbo anụma bịa ndị anyị na-ebu ndị celebrity ka anyị ga-esi wee chịkọ ha ọnọdụ very simple. Chief Chika Daniel na-agwa m ka anyị kpọọ nwanne anyị nwoke a na-akpọ Justice Ozobi, onye youth, onye isi ndị youth n'ala Igbo. Aga m emekwa invite again and mmekwazi invite. M ga-eme ndị Obinwannem niile invite. Gị nwa ga-emekwa ndị nke gị invite ka anyị kpaa ka anyị ga-esi wee dozi be anyị. All the easy as ABCD. Enwere m information like that Ozobi. Okay. Ọ gị nwa ga-emezi ezizi ozi. So automatically. Na information n'oche ngwa nwere ya. Okay. Enwere m information na that guy nwee ka ọ bụ na obi siri ego. O setigo? Yes. I'm afọ ihe niile na. O nwee ka ọ bụ na that guy emi siri ego. Na ka nji wee share ego kabarụ ka ike iji nọmba ka kabarụ pọ nọmba ma mọ ya sawa phone. Okay. Ọ bụ na ịkpọ nọmba nwa ọzọ iPhone ka ime ka mmali ihe ga-emebe ozugbo. Before too late. Ịghọta. Ka m kpọọ okay. Ka m na-efe igwe okwu ọ na-adịkwu mma because na ọnya bụ ife nji agwafasị ha na mgbe ha batacha na Obinwannem o nwee ife nji si ha ka ha ka nọsi ike na Obinwannem because na Obinwannem na-enweta information ị ga-eji wee dị mma ana o nwere ka ị ga-esi wee nọrọ ndị mmadụ ahụ ga-abịa ha ga-echeki mgbọrọgwụ ịgbara n'ala ọ ka ha si abịa ndị be anyị ghọtago. So Ozobi agwa bụ m Ozobi ka amara ha ga-eme ka anyị che niile nọ n'one umbrella at least ife ọbụla ga-emenụ anyị chere na ga-ama mgbe o mere ịghọtago. But ịmago na ndị be anyị neediri more intelligent people ga na-enye ha the thing ka o si kwesị na-adị n'ala be anyị. Iwu ọchị ifu na onwe ha anyị nwere onye na-elid ndị be anyị now anyị nwere ha kedu
ọ bụ Okwulọra ndị Igbo, ọ Ejofezaku, ọ Lozeus, ọ Nnatu, ọ Onowu Igbo, ke ndị ọ bụ abụ, ọ J-Park. Nenu ndị youth anyị ka ha gbosara na you are looking for ndị ga-enyere anyị aka. Ọ bụ youth dị ya. Ya bụ ndị juru social media. Gọọmenti ọ kwụrụ ha ụgwọ. And ịbịa ha na ka ime ihe ga-eme nke ha fed. Nwanne ha ga-ekurugu with the unknown government. Ha ji aka ha create all those nonsense. It is not mụ abụ onye na-agwafa every day. Ha ekwesịghị ịbịa na social media na-akọ ife ha na-akọ. Were ihe gbasara Christian, onye dịka Ejofezaku ga-ejide Christian na-asa ndị be anyị isi. Kedu ihe Christian mere? Kedu ihe Christian mere Ejofezaku? Ọ bụrụ Christian kpanyere gị ego ije eme mkpọtụ today. Ọ Christians mere iji bụrụ ebu. Onye ka aza Ejofo mata ya asa Ezeaku. Then ị kwesịrị ịgwa ndị be anyị na ọ bụrụ na ha emetere ngwa metenye na omenala bụzọ eziokwu. Metenye na Igbo love themselves. Ndị a bụ ndị ji ụzọ aghụghọ wee na-destroy ala Igbo. Mụnwa fụrụ ya n'oge. Emere m ka Nnamdi Kanu mara ya, emekwara m ka Simon Ekpa mara ya. I saw it. Nnamdi Kanu nwere okwu ọ sị that na let all of us focus on that ball. Ka anyị nwetagodo onwe anyị because onye dị ndụ na-ekwugoro ka esigoro ana. Onye dị ndụ na-ekwu ka esiri ụlọ n'ana. And ọ bụ na ịkpachapụ ha anya napụghị ana ahụ. Ụlọ ahụ niile na-arụ one touch. Ihe a na-eme na Lagos State bụ nwa jai na ọ bụ na Oyo State. Go to Gaza, see how it happen. Go to Somalia, see how it happen. Ihe a bụ ego ndị mmadụ kpara akpa wee nie na ana die. Ka eji 1 second demolish. So n'ife unu gbajere kịta na-eme small business unu na-eme n'ala Igbo. Na unu na-eme real estate. Wee were British structure. Unu na-asụkwa na colonize unu. Were British structure wee na-elekosi Igbo land. Mana unu so na British mere unu ihe ọjọọ, na-ebutere unu ụka, na-ebutere unu ihe na unu alaikro. Mana unu amarọ that na documents ahụ unu jere ana. Documents niile ahụ unu jere ana. All CAC all under British government. And all the documents iji wee ga ana ahụ as a Nigerian, ha ncha niile bụ property of Britain. Onye mee Nnamdi Kanu ji wee gwa unu so that na onye ọbụla na-egokwu ihe ọbụla na-ego n'ala Igbo uche ya edokwu ya because Biafra bịa ọ bụ according to how you created ka papa anyị ha si mee mgbe gboo. And mgbe Ejofo ha niile chọpụtara ihe ha ncha niile wee the against of Maazị Nnamdi Kanu because ihe m ga-eji wee promise efa that na ha ga-emechakwa wee fụ ihe ha mere onwe ha bụ na ọ bụrụ that na ha egoro m ntị n'onu now. Nnamdi Kanu sị na ọ bụ na anyị nweta Biafra na anyị ga-eme gịnị, anyị ga-esegharị ala Biafra see ya ọ dịka Dubai, ọ dịka ebe a niile anyị na-ekwu okwu maka na a na-restructure obodo from beginning. Unu eji because of ngwa onye abụ property unu jiri because of ihe unu na-enweta na Nigeria problem maka ndị be anyị tụrụ n'isi na ala drọma abụrụguru ndị nze. Unu eji maka ya wee kwechiri na business unu ga na-eme wee rapụ ijeje chọba freedom unu. Imagine na kịta na unu na-eme na unu nọ na TikTok na-akọ go mana ihe na-eme na North na n'Africa na-egbu ndị mmadụ na-ebu ha na container, na-ebu ha na trailer. Youth Igbo anọrọ just na kọmputa na-akọ ọnụ na-agba onwe ha wọ. Mana na-agwa gị na ndị a na-eji North wee na-atara anyị mkpụrụ obi gị ibute nwuchi ihe niile na-eme na North. The next bụ na ya place ka ha na land and ha land ya na ya place. Ọkwa na ha na social media ka ya nọ wee gbatọpụ ụwa ahụ fọrọ afọ. Ọ inwe data iwe nwe ike ime gịnị ịbịa gosi ihe na-eme gị. N'ọnya mere m ji agwa ụmụ Igbo niile ka unu na-ege Obinwanne ntị, na-ege Obinwanne na aga m ebutere unu ndị niile bụ ndị nwere Obinwanne ka anyị gaba n'iru. Ana m ekene gị Evangelist, biko jisi ka anyị na-aga arụkọ ọfụma na ị na-akpalite mmụọ na anyị makwa na anyị bụ ofu. Prince, is there anything you want to ask Evangelist, or maybe can you contribute? And so far what you heard. Do you watch any pastors in Nigeria, or do you have a particular favorite pastor that you watch in Nigeria? Me? No, I don't have. I have known, I've been in Christendom for years. So all the
big time pastors. They are, you know, I know almost all of them. So what I knew about them before is not who they are now, from what I can see. So I'm not impressed. I'm not impressed. I know them, you know, but I'm not impressed. So we are not on the same page at all. We're not on the same page anymore. Okay. So what is your thoughts about Biafra and all that? My thoughts about Biafra is inevitable. Nigeria cannot continue the way it's existing. Everybody have to go their own ways. Biafra is here already. I mean, Biafra it's inevitable. Yeah. I mean, it's inevitable. There's nothing anybody can do to stop. It's inevitable because the whole thing is imploding. The whole nation, one Nigeria, is imploding. So I don't. It's only a matter of time. That's what I think about it. To manifest. Okay. I have one last question for you, Evangelist Jessica Braimah, and indeed all our women folks. And I will use Nigeria, South Africa, and Germany as an example. Our invaders, they are attacking mostly women and entering the women forcefully. In South Africa, we saw a very horrible incident where a white farmer butchered 2 South African women because they were scavenging from rotten oranges in the farm where they are working, and ordered his worker, his other white assistant, to feed their flesh to the pigs. And they arrested the man, showed about it. Up till now, the world don't know what is the end of that very, very horrible action that speaks louder than voice. And leaders like Ramaphosa is not able to do anything. Rather, he let loose all those imbeciles who felt entitled even to not only job, but entitled to women. That's why the women are coming out to demonstrate that they are also forcefully entering them. Now, because the leadership, the same way in Nigeria, the leadership of Nigeria under that 1999 constitution and the Nigerian Egyptian army with Arabic logo, they are guiding the Boko bandits, Hesmeni Swap, under our very watch, forcefully entering our women, our virgin daughters, burning the houses in that device. And the leadership are doing nothing. Rather, Tinubu went to Britain. He came to Britain with his wife. Same day, 3 bombs went off and by the innocent poor masses. And he didn't as much as even make much reference. Rather, he's celebrating being welcomed or picked from the airport with the donkey of Jesus Christ, which the Heavenly Pirates wrote. Now he sent the prince to America to water down all the passion President Trump had to come to our rescue. That is his recent visit there. Now, coming to Germany, what we are talking about is women, folks, and action. Dictatorship faced Germans. In 1989, in DDR and indeed the whole Bundesrepublik, then the women and children, they moved forcefully. Dictatorship reigned. And they built Berlin Wall, and the women and children took the lead, occupied the government facilities on a Monday demonstration with a slogan, within the Falcon, we are the people. That was how the dictatorship fell. That was how they pulled down the Berlin Wall and returned to the free states that we have in Germany now, which is what Nigeria was practicing when Eastern region was the world's fastest growing economy
for 10 years consecutively until the Araba people came. So now the women led the movement in Germany with that Monday spiritual movement. They made one demand, the collapse of that Berlin Wall. And that what I am asking now, in your position, Evangelist Jessica, and all other important women, both those who are in the pulpit, people like Remi Tinubu, we are saying to her, who knows you are brought to the palace for a time like this to save my people. So how can we create awareness, reach out to the women folks to have a unified diversity in a spiritual movement like that of the women of Germany on a Monday demonstration that can occupy this dictatorship government in Nigeria and demand for one thing, free Mazi Nnamdi Kanu and referendum. Referendum is the only time the mandate of the people can count. But the people need to move. And that was the advice our friend Mazi Mike Arnold gave us here. We need to unite the people, but the women folk have to take the lead while the men supply what they need to occupy the nation and ask for a referendum. Thank you. Tell us what you can do to motivate, to reach out, to create platforms, to create awareness that we unify the people in one accord to achieve this freedom. Thank you very much. Thank you. The major challenge I have is my husband is not an Igbo man. It's a big challenge for me because he just feels, look, you're not an Igbo person anymore because you're not married to an Igbo man. And Nigeria traumatized my husband so much that he doesn't want to hear anything about that country. He just doesn't want. In fact, if he knew the details of what I was coming to discuss, he'd say, no, just stay away from those people. Stay away. So I have to be able to get his permission to do anything that, political activism, greater than what I'm doing so far, from using my platforms and using the pulpit to speak out. That's just the main challenge I have. But I watch what people are doing online, and I believe, one thing I believe is, I'm sorry, let me just dab my face. I believe in doing what works. I believe we need to do, not just doing everything and anything, but doing exactly what works. And what we need now is to be able to use media like Fox News, whatever money, energy, connection, clout we have, to channel everything, to give voice to what is going on. We use a media outlet like Fox News because that's this channel Trump watches. Trump watches Fox News. He believes in Fox News. I wish I could speak with Mike Arnold that will find a way to strategize to let Fox News use Fox News programs to, at our voice. Because we'll invite Mr. Arnold very soon. We'll invite him because o nwere post o mere Peter Obi endorse na party offer join. So I debegori a message ka obea ka ọkọwara anyị ka o si wee like that. Yes, I know him very well and I have his number too. Yeah. Yes, so Prince, if you can get him on with me, because going to invite we him have here. to channel our energy into using American media now. Because Trump is getting the wrong advice from people close to him. But we can also find other people close to him that can also give him a counter narrative to what they are telling him. Yeah, we can't just hold our hands and say, oh, no, he's in-law. No, Trump is somebody that is innocent, as Nigerians will say, innocent. If you convince him and say, look at this, Mike Arnold is from Texas. Ted Cruz is from Texas. We can use Ted Cruz and say, Ted Cruz, get us somebody
that has Trump's ear. Get us another person that has Trump's ear. Through Ted Cruz, we get whoever it is and give the information to the person. And then we also use Fox News to, we document everything and use Fox News to showcase what we have, because I believe that if Trump gets counter narrative different from what his in-law or whatever is telling him, he can act on those. I believe so. I really believe so. I will get information from the Fox News and know what they require from us to be able to. Yeah. Let's use Fox. If you arrange it, I can go to Fox. You're looking for people who can communicate. I communicate it to them. I communicate. I have English major. I have a master's in media and digital media and communication. So we have the people that can give the message, but create that avenue for us to say, this is what is going on. This is what is going on. We're able to communicate. Then from Fox News, by the time they see that we're using Fox News, you see other independent news outlets will say, oh, come and speak to us. Come to our channel. Come. Of course. We take it from there. We just cannot. It's a propaganda thing. It's a media thing. It's a media thing. And today, because of the way we have citizen journalism, it's not like the days of, we have only NTA. It's only NTA reporters that can go and report what is going on. No, we have citizen journalists all over the place. I have over 30 years experience in the media. I'm a citizen journalist now, apart from being a minister of the gospel. Good. So I get, and we have so many other people that can communicate very well and say, this is what is going on. So that's why it's important for us to get with Arnold, strategize with Arnold, get Ted Cruz, get those people that have been speaking up. These people have been speaking up even before most of us woke up. Get them and then get them to give us somebody that we can use to enter Trump and say, look, this is what is going on. Exactly. It's not just doing mushroom local things. That's what I believe. Exactly. You said it all. Mike Arnold, I believe Mike Arnold, he's a very political person and political man. Somebody. That lady in America, they call Ngozora Boeze. I just say this is, ndị Igbo si ndị nwere ukwu amaha not. If I were in her situation living in the US, I'll be living in the media houses in America. Exactly. I'll be waking up and sleeping in the media houses. Oh, him believe rock with then, but say now. I make we invite very soon self because you have to go to them and cry. And cry. This IM before, like Britain and American, they buy never react because buying me high POB. Them Kaisa react and they might have their main IPOB now, they are amazing. Everybody other what has your hustle. So automatically, I look at it as well. No matter him IPOB, it does not detract from the fact that these killings are going on. It doesn't detract from these iniquities are going on. These are going on. Even if you're not speaking as IPOB, you're speaking as somebody who feels that Christians should live apart from those people who cannot work together except they agree. There's no agreement between us except killing, shedding innocent blood. Then you finish killing all of us, then what? So stay on your own. Let's stay on our own. Abraham said to Lot, take the side you want. Lot took that side. Abraham took his own side for peace to reign. For peace to reign, because that's what we need now. Whatever we need to do for everybody to just day your day. Let me day my day. That's just it. Why we keep killing? For how long? For how long now? For how long are we going to keep killing? All these gory stories that are too heart-wrenching. Too bad, man. Too bad. You get the Cruz, you get go to Fox News. You show them the video of what they did to that girl. They hung and fire was burning her private area stark naked. You show them something like that and say to them, this is what is happening every day. This is just the few that they released. This is what they are doing every day. What do you think about this? I believe in a chief. Chief will boom for you. You're an actual pass American.
through Chief all the possible. Yeah, Because I will get all the information from Fox News between now and tomorrow. Then Ted Cruz is my Texas senator here. So I can go and he's if you have anything, any message you want to pass over to him, be guaranteed that we can do that easily from through me here. Okay. I have the videos I have. We'll send the videos to him. Yeah. See, I'll find a way to let Trump see this. Yes, Look how they're setting a girl ablaze, stark naked, tying her. What is this now? Your foundation. We dairy fat program send the chief ka ijebe go ejebe na time adoro. Just package everything. David in na no. We need to find Ngozi's contact. No, I have it now. I have that. It's too much. What is going on is too much. Chief need the contact Ngozi. Yes. So am I there now? That's what we need to do, because even people in Nigeria, people are so hungry, people are famished. I tired now. Make more say that anything I'm gonna have America na egbufa. So they know the man I told you. If only myself, why negotiate in buy? Obinwannem. Nam. Because man on permission. Why I can't get Anya they go done. Oh, we have to be done now. Thank you for coming. I appreciate your concern. Yes, God bless you. Thank you. You too, sir. God bless you too, sir. Thank you. Oh, Chief onye na eme na platform na golf ma so anyị ga na anọkọkwa otu a mgbe ọbụla ịghọtago. Let's just pray. Let's just pray. Let's just pray. Let's just pray. Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, we need you. We need you, Spirit of the living God. We need you. Lead us, guide us, order our steps. Holy Spirit, begin to do what only you can do. Begin to do. Clear the way for us. Clear away the obstacles, the limitations, the hindrances. No more delay, Holy Spirit. No more delay. No more delay. I know what you've shown me in the revelation. Move and do what only you can do. The heart of kings are in your hands. The heart of Trump, the heart of Ted Cruz, the heart of Mykano, they're all in your hands. Touch them now. Take away their sleep until they do something about what is going on, something tangible. Let peace reign through division. To your tents, O Israel, let the Christians be separate from the people who believe in killing and shedding innocent blood. Holy Spirit, help us. You are our helper. Help us. Don't abandon us. Don't leave us. Don't leave us all to suffer and die like this. Sweet Holy Ghost, we need you. Help us. Our helper. You are our comforter and our helper. Help us. Don't leave us stranded, Lord. Answer us speedily. To the glory of your name, oh God, answer us. We pray in Jesus' mighty name. Amen. Thank you so much. Daalụ, obi dịkwa m mma. Emechazie ka anyị ma ka anyị ga-esi wee nọkọ ghọtago ka ị wee na-ewepụtakwa anya abụ amamihe gị maka na anyị nwere obi nwanne ofu obi ebe anyị kpọkọrọ ndị Igbo niile anọ ndị na-ekwukwa ka isi ekwu so ọtụtụ ụmụ nwaanyị so ya chọrọ m ka anyị mara ha ga-eme ka anyị kpokọta onwe anyị ọnụ ndị nọ n'ala Igbo adịgo redi na anọ finance a ga-eji wee mere ka ha na-ejezi ije because anyị need ka anyị jee home to home, house to house wee mara ife anyị ga-eme ka anyị chọpụta ife na-eme na be anyị. Let's please work together. Let's please work together to to get some Igbo people living in the UK to come in and join our platform and sponsor our platform. It's very important. Okay, that's fine. All right then, let me get my baby to sleep. Thank you. Thank you, Mommy. Yeah, Thank welcome. you. Yeah. Good night. Good night. Good night. Kenere mo daddy na the umakai. Well, thank you so much. I appreciate it. Okay. Yeah, thank you. Yes. Prince to Prince. You don't see him now. You're happy, yeah? Oh, yes. I hope everything went well, yeah? Yeah, nice program.
Yeah, we keep moving. We keep moving. Yes. Our people must come together. I Mhm. believe in them. I know that when you do things right, many of them will support you. You understand? Yes, We are many in the world. Many can hate you and many will love you. That is normal. That is normal. That is left and right. So we cannot argue. I believe that people that is understand the truth and what Obinwannem stand for, they are going to create very, very soon. Yeah. So you have anything to tell Biafrans or tell Igbo people and everybody about what is going on your own mindset and what you message you can pass for Igbo Yes. youth, Igbo youth in our land because you are youth and you need to let them know how American youth behave and what you expect them to be doing and behaving and why you join Obi-Wan and what you expect from Obi-Wan to be to them. So you can go ahead and explain and Yes. make. I encourage all Igbos, especially in the United States of America, to do more to help our homeland. You know, whether it's financially, whether it's running for a political office in America. I mean, a governor, you could be governor, mayor, senator, House of Representative. You know, all those things are very, very helpful. You know, because if you are a senator, for example, here in America, it will really it's it's a position very, very, very close to the presidency. You know, because a politician has a politician like a senator or a governor has a very, very big a power to meet with the president of the United States, and you could be telling the president of the United States anything that's concerning you, especially about what's going on in our homeland. So that's why I always press all Igbo people, especially in America, to run for political office. You know, Igbos in Europe do the same thing. Igbos in Asia do the same thing. Igbos in Australia do the same thing. Igbos all around the world, should run for political office. It's very, very, very important. You know, um, and also keep the protesting. Keep protesting. Especially the Igbos and back home, because the more protests we do, the the eyes of the international world will be on them, and that will compel the international world to do more to help out. You know, so it's very, very, very important. Thank you. Thank you, Prince. Thank you, and continue doing a good job. We are going to be researching and engaging our people in America and those that willing to come and join us and make things to be possible because we are getting there. Very soon, we are going to be inviting our king and our Eze. That is why we need to sponsor our media. Those that are going to be writing, those that are going to be fishing information, and those that are going to be marketing Obinwannem product. Because we are getting there. We are getting there. We are getting there. So keep on doing the good job. We're getting there. Our people are going to come together. Now they kind of prophesied it that when our people wake up, they know what they're supposed to do. And that is what we are doing. And we use this opportunity to also encourage our people, especially those in media, those on media. Try our possible best and change that channel to become something that's going to benefit our people. Stay away from gossip and stay away from blackmailing and propagandizing information. Because all those things we are doing is affecting us. It's affecting us so much that we cannot even bear it anymore. That's why many people are crying now. See our mother, Evangelist. See how just she humble herself and come and be crying on social media. What is supposed to stop just everybody go home? We are destroying ourselves for nothing. You being on social media, attacking your brother, blackmailing your brother. What are you going to benefit?
I don't understand. Please, this is sometimes here. Sometimes I am imagining myself, maybe I'm the one that went wrong thinking something that going to help our people, whereby our people don't want them, don't want to help themselves. Because those people on social media blackmailing their brothers or fighting against their brothers, is it that they want only them to live? They don't want their brother to live with them. Now, they don't want those people to live with them. They want only themselves to be living on this earth. Yeah, I think they're very selfish. Because I don't understand. They will still going to lose. They will lose. There is nothing benefit in a war or saga. You are going to be lose. It is going to affect your future. If you cannot take yourself serious, that is why white people say they don't have time. White people say, I don't have time. Please, go, quick. Say what you want to say. Go straight to the point. Because they make things happen and they don't have time to waste. But our people have been wasting their time. If I tell you what I have done on this social media, sometimes people don't know that it's not your choice, it's my choice. But I respect my choice, you respect your choice. That is the only thing that can bring us together. When you know that I know more than you, humble and let me know so that I can upload it to you. Right. Because if I did not upload it to you, you can't take it. If you take it by force, I put virus and it crush. Because every information you carry, you know how to destroy it, even if it is not with you. That is what they call prophecy. That's what they call miracle. That's what they call wonderful. Because our people just use their time joking and making people feel bad every day by day, and they enjoy it. They enjoy that thing. They enjoy when people are crying. They enjoy when they say this man, they catch this man, he thief or he killed. They like to carry this news. They like to carry this information. Anything that caused problem, our people will share it like it is the problem solved. But sometimes I say that God that created all of us know the end of the story. Because I know that even if I die today, I am happy. Why I'm happy? Because I have done my heart. I have done why I was trying to please my chi, my God. Because in this life, everybody have a mission. Everybody have a message. Everybody have a job. Everybody have a consequences. Some people think that this life is just like a joke. This life, if you use it as a joke, they play you joke. That is why Trump said, I don't fucking give a dime. If I warn you 2 times, you did not do what you're supposed to do, or what I tell you, I don't miss the target. That is Trump for you. We supported Trump very well. That is why our evangelist said something there. She said that those that is around Trump is giving Trump a fake information. And Mike Arnold knows that. That is why Mike Arnold trying to get fame. Let he get fame to strike. Because he don't have fame. That is why we need to give him fame. Now he's moving. But when he will reach that place, he know when he will act what he always say, as earthquake. Earth shaker. Earth shaker. And earth shaker, if you come to Obinwannem is earth. Obinwannem is earth. That's if you come to Obinwannem logo, you can see it. That logo you see earth. That is inside it. That cross that is like that Mpiago. That Mpiago. It means
oke na nwunye, boy and girl, father and mother, left and right, up and down, because everything in this life is two. So, and that two control the world. So I explain a little bit about this logo. Because some people think that is I just created Obi-Wan. Let me begin to attack, and they can attack POB, attack the future. Now, Basaga. No. I structure Obi-Wan in the way that nobody can destroy Obi-Wan, even including me. And many people have took the mindset of Obi-Wan. Many people have took it. I can count people have already been in Obi-Wan and just go and create making something good. You understand? That is privilege of Obi-Wan. So my people, I say can jiro ohere wee ka anyị kpacharịta obere nkata because achọrọ m ka platform anyị abụrụ ebe anyị na-akpa nkata ezinụlọ, where we discuss about family, where we discuss about work, where we discuss about opportunities, where we discuss about help, where we discuss about charity, where we discuss about support, and where we discuss about job opportunities. That one is very important. That is the area I am. I want everybody to be working and be earning and be enjoying themselves. We don't need the white people to help ourselves. We already have the knowledge to help ourselves. Only thing we don't want, those people that don't want to work. Because if you don't want to work, you are automatically a criminal. You didn't work. So when we are going to eat what we work, because everything have time in Igbo land. There is a time of cultivation, and there is a time to remove what you cultivate. And there is a time that is nothing can be cultivated. That time, things that you will eat will dry. And that time, if you don't have your own you save, you are going to be looking how you will be grabbing another people's own. I know you're criminal. I know to accord the kwaketa. When your own, your age mate is trying to get somewhere, you are using your own time to do whatever you like. That cannot lead you to your destiny. So that is why sometimes when you are doing whatever you are doing, think about your future. Okay, maybe you don't like your future to be good. Think about your children, or maybe think about other people's children, because you can't destroy other people's own because you want to destroy yourself. We're supposed to understand that if all of us are not going to come together, it is not going to be possible for us to be free from this bondage. I'm telling you, like, I don't go to Google to think about what I'm telling you. It is what I know. It is what I know. And it is not making sense anywhere that you know that I know what it can take to rebuild Igbo land under 2 years. Nobody, no terrorists will be in Igbo land. I have the structure, I have the plan, I have the connection. Only what I need is just Ndi Igbo sponsor and support Obiwanne. I am a man that already went everywhere in the world that these people recognize me. There is nowhere I will go, you will not know that his Obiwanne is there. Emego m ife. Omero m nke m na ji ife. Ya ka nji kwudo nwuo. Ndị na-ekwu maka m n'azụ. O rubeghị mgbe unu ga-abịa kwube m n'iru. Ka ọsọ nke azụ kunu like na-ekwu maka m. Sometimes make una show love. I know the moon now some show love, give me money, give me gift, give me lion, give me this. Have I asked you people this before? No. Because I know that if I start asking you people about this, you people think I came to social media because of money. That's what will came into your mind. I know. So I know my people, and I am here to serve my people, and I am serving my people.
I serve them through IPOB. I serve them through Obinwannem. I serve them through political solution. I am now going to serve them into political solution because I am the one that is giving people a notice in time. But many did not understand me. I'm the first person who got that now DOS, they need to restructure immediately. Now, bros, kwa kosi wede na mbuko isi dekita or egwu ebugariana. As nwotu bunye ha message ya, mana ha ghọtara the code. Asị na m na-attack ndị DOS, nsi ya nsogbu adịrọ. Mgbe ọ bịabaziri febazi arụ, ndị ọkaiwu amarazi ife ha ga-ekpezi. Mgbe sịkwa ka anyị bugharị ihe a mgbe e kwuru okwu maka political solution ka anyị daba dị immediately. Si kwuo onye na ọ bụ ha na oseti gosi nye m ka m were my media wee na consult ife a na-eme. Ọ na-adịkwa ka onye na-attack DOS. Mgbe a kwụsị sit at home n'ike. Nsị na ajụrụ m ajụ, it is not possible. I publish it. Asị na m na-agbaghasị na ndị Kanu okwu ya agbaghasị. Mgbe m na-agwa unu that na a ga-support security ka ọ dị ka o kwesịrị isi dị na obodo ọbụla ga-echekwebe ha by the iwu obodo ha through ego a ga na-eji na support ha through ihe a ga na-akpata na social media. Unu eburu ya wụsa n'ala so that na ọ bụrụ ya je create nke unu. Today kita na unu nọchazi na social media na-akọ onwe unu ọnụ. Onwere onye dị interested n'ọnụ unu na-akọ onwe unu. We don't care. If you want to swallow yourself, make una swallow yourself. Because Nnamdi Kanu kwuru ekwu sị there is a time mgbe ọ ga-abụ ruo ndị agha na-agba anyị mgba na ndị agha chọrọ ka Biafra bịa ha ga na-egbu onwe ha. Anyị nwabụ ụmụ Chineke esi n'akụkụ na-anara onwe anyị home. That is why Obinwannem Foundation worldwide is bringing all the foundation in one umbrella. Adịmaka akụkọ ụmụaka na social media. Ije Google recognize go m recognize ya m nke bụ na ha na-akọwazi ife dị m n'ime na ife dị na future m. Maka na ọ bụ ife m chọrọ ka m mere na Google. Afọ m na Google bụ ebe ndị politicians akpa ike na ọ bụrụ ego ha na-enwe na property ha na-enwe na ọ bụ afọ ha dị na Google na history ha dị na Google ọkwa ya nwa mere ha ji wee bụrụ ife ha bụ. Without Google recognition kedịkwa na onye bụ enwụọ kịta na property ga anwụọ mana ekwefuru Google enwere ike ịnọkọta n'ụwa anwụọ nọ sistem kama na-eme upgrade na ịmara ihe obodo nyere ịma na ịma ntazi afụ. And that is why nji chọkọ ụmụ Igbo niile hapụ ịta afụ. That is why nji ekpokọta unu niile na one umbrella. Ọ bụ na ịma na ị chọrọ ịrụ na media, Obinwannem company media na-ewe ndị mmadụ n'ọrụ. And na onye ndị anyị ga na-ewe n'ọrụ ma ịma arụ ma ịma ha arụ bataba ka anyị kụziere gị ka iso na social media wee na-enweta ego. Ị na-enwetagoro ego a ka ị na-enweta na iji wee kwalitezie omenala be nna gị. Ọnọkọ mmadụ iji onwe wee leta mmadụ iji onwe wee nweta ihe ọ chọrọ. Use yourself to achieve what you want. That is Obinwannem for you. So ọ bụghị ịbata na social media na-achọ ka ị ga-esi wee mete ka ụwa niile mara gị. Ọ bụrụ ịnwa bụ isi na ihe bụ isi bụ onwe ihe mere gị kedu ihe a ga-eji cheta gị. So join ya Obinwannem media with company gị ahụ ka anyị rụkọ ọnụ. Achọrọ m ka anyị bụrụ ka media anyị bụrụ number 1 media station n'ụwa niile maka na anyị nwere history. We have history and that history a ka ha na-agba mbọ ka ọ rapụ ịdị na Google dị karịa nke fa. Maka na ọ bụ na history anyị baba Google onweghị onye anaghị aba na Google. And inye Google ihe ọ na-eri nwana ọgbọrọ gị ife ọbụla ị chọrọ ka ọ gbọrọ gị. Trump amakwụsịnwu Google. Onweghị onye nwere ike ịkwụsịnwu Google maka Google divide go nke bụ na ije na Britain ha nwere nke ha, ije na Russia ha nwere nke ha, ije na China ha nwere nke ha, ịbịa na Germany ha nwere nke ha. Ị nwere ike ịbata na sistem ndị obodo a without ịgafe ndị gọọmenti obodo a. Ị chọrọ ihe a na-eme netwọk na ọ dị low ọ dị slow ọ dị ya. Ndị obodo a gọọmenti obodo a na-use different network to citizen. Ọ bụrụ ịnụ na-amara na amara. Ọ bụghị netwọk m na gị na-eyuzu bụ ihe gọọmenti na-eyuzu arụrụ anyị ha. Ndị be anyị just na-eche echiche ka ndị na-enweghị amamihe.
abịara m obodo oyibo mana ndị ọcha dị smart, too much smart. These people dị smart nke bụ that na ọ bụrụ na ịdị smart ha were gị wee dozie obodo ha. Nwere ihe gị na ha na-akọ n'akụkọ. Ndị enweghịkwa obi ibu ahụ, ofu obi ka ha nwere. Onye ka nji zaa ya na ofu obi ka anyị ga-eji nweta ihe anyị na-achọ. Without ofu obi we are going nowhere. Without ofu obi mụ na gị ga-anwụgide ofu and ofu a ha ga-eji wee merezi ihe a na-akpọ remarkable iji cheta ihe niile ọnụ nwụrụ ọnụ. Ndị ọcha nwere ike iji ofu isi wee kwụ ụgwọ isi ihe niile ahụ. We never even reach anywhere na-eme mkpọtụ. Ịgbape na telivishọn ndị Igbo ihe na-afụ bụ ebe a na-atụ ego, a na-atụ ego na cupboard, a na-atụ ego na bucket, a na-atụ ego na nwanne anyị nwoke bụ onye nke Ebonyi steeti mere sọsọ n'onu mama ya Chineke sometimes uwe na-enekwa ya dịkwa egwu. So because of Eziokwu mama ya nwụrụ nọ ya ka o ji wee Chineke nwaanyị o meghere mama ihe a mgbe ọ dị ndụ. Chineke nọ n'igwe asụgo ọkwa ihe a na-ekwu n'okwu asụtasị mee nunu m ya mgbe ndị ndụ na ọ bụrụ na mgbe m nwụrụ anwụ mee nunu m ya mgbe ndị ndụ. Nwaanyị o ji wee bụrụ mgbe mama bebi ọkụ nwụ ka bebi ọkụ ji wee mebie niile ahụ na jụgokwa onwe na ụda ajụ na ajụbe unu na-ebugharị n'izu nke unu laikịrị Obinwannem etibe n'ọnụ. Ajọsọ mgba nkịtị na ihe ndị iwu na-emecha na baya because ọ bụrụ ya my business na my business bụ ije mekọ wit ndị ọcha maka afụgo m unu na-esetigoro m onye unu ga-eji gbu papa na mama unu. Nyetago my target bụ lobbying. Kwa ime ihe na-akpọ lobbying. Lobbying ka na lobby everybody now. Unu amara ya bụ lobbying. Ana m akụziziri unu ihe bụ lobbying. Alọbigo m Mr. Mike Arnold ihuge alọbugokwa m agbara nze onye Okeke ịfụ ya ihe niile abụ lobbying. Alọbigokwa m Evangelist now ịfụ ya alọbigokwa m Prince, alọbigokwa m Okwute 12 Stone, alọbigokwa m Chief Chika Daniel na ndị otu anyị na ha na-alụ ọrụ n'Obinwannem Media. Alọbigo onye alọbi ị na-alọbi ọ na-aga na-eme expand ọ na-agbago ị na-eme expand ị na-eme because onye belivru na ihe belivru ọ ga-agakọrọ gị na ya. Ọ dị very simple. Ihe abụrụ ihe na-ama aka. It is for me and you is the reason I create Obinwannem. I did not create Obinwannem to use it to become a first class citizen or become a billionaire or ihe ka esi na-eme with ndị Yoruba. Look at ihe ka esi nwunne anyị na-eme with ndị Yoruba. Negoro ihe niile na-eme n'ala Igbo. Negoro ndị nọ n'Obinwannem na-ayọ ego ka ha wee bido biznes. Enwere nwaanyị nọ n'Imo steeti bere akwa bekwute m wee sị m na nwa ya na-anwụkwa anwụ na nwa ya na ọnọdụ ya adịghịkwa mma. N'ọkwa nnọọ ọgwụ a ga-enye ka o wee dịkwana ya ka ọ dị tupu nọọsụ ka ọ na-aya na-ebu na onwe ezikwa nwoke nke ọ nọrọ anọ hapụ ya wee jewara. Nwoke hapịa jewara nwaanyị na-atasa afụ mana Imoni nọ nnọọ ebe ahụ wee na-ewere ego na-sponsọ ndị na-eji akụ ọkpọ. Onwekwu ihe na-esere ha, onwekwu ihe mere just eme organize si ka eje kụba ọkpọ akụcha ọkpọ ahụ enwe aṅụrị mana ọkụ na-agbakwa onye ọcha. Ndị be anyị na-ajụzọ na-agbakwa afọ ọnụ ya. Une nwere ike ịnọkọta kpọ ka esi si ya ka esi kedu ihe na-emedi na be anyị through charity. Just at least ka anyị wekwanụ wee na-ekwu okwu na ị na-echukwa n'anya afa. Ị mana ihe anyị na-eme wuti ndị Yoruba na onye ka Yoruba ji ama na ya mara ihe na ndị anyị ji abadị sef ka ha na-achịgharị ka ụmụaka na mkpọ na mkpọ. Onye mere bụ ihe na-esere mụ na nwanne anyị nwoke bụ Anyị Don because Anyị Don bụ onye nke m kemgbe ụwa mana ọ na-abụ ncheche ka Anyị Don si ejekwuzi ndị a wichi maka na obi Anyị Don bụ ezigbo mmadụ mana ndị na-ejekwu ọnụ na-anaghị agwa ha ka ha na-eme nunu ife negodo anyị nwa negodo nke anyị na-eme negodo nke anyị na-eme kedu nkunu na-eme ego kunu ji bịa butere na ego ka anyị wee kwụọ ndị workers ụgwọ. Anyị nwere workers so na oge na-adịrị anyị wetebegoro na akwụkwọ because unu ga-esoro anyị wee rụọ ọrụ a. Ime ọ na ego niile na-enye ndị Yoruba nyere anyị nyebie anyị ka wee nye ụmụnne anyị na agụdị ha na-arụ na obi adịghị na ụmụ abrodat na ịbịa na adọ unu
maka na ọ dị ka anaghị eme unu consultation ọnya mere unu ji eme ihe unu na-eme maka na anyị ga-abịakwa nke ụmụ Igbo ihe ahụ ị na-enye ndị Yoruba nyekwu anyị ya ịchọ ka alachara gị shu mana ị ga-enyekwa anyị ya ka anyị wee nyere ụmụnna ya aka na akwa ha na-ebe dị too much. Anyị na-ekwuzi okwu gọvanọ Soludo ifu ya na-eme na main market. Somebody just zụtara afọ nnọọ kpata ego wee bido main market na-azụrụ onwe ya afịa nọkọta nnọọ one day one night aghasasị afịa niile ahụ. Mụnwa zụrụ afịa na Ọnịcha mara exactly what Ọnịcha main market bụ. Ya main market ndị mmadụ ji wee biri the last hope of somebody. Gị just know were abalị ghasasị ihe niile a. O nwere ihe dị iche n'ihe ahụ gị nwa bụ Soludo na-eme na ihe ahụ ndị Yoruba na-eme. Nwere ihe dị iche, nwere ihe dị iche na ahụ. And the same thing ahụ mekwara bụ ihe Peter Mba mekwara na Nsụka. Ahịa ogige Nsụka tọrọ papa ya ka ọ bịara nọ chenjie rụgharịa ya overnight. Si nọ na-arụ ya standard. Anyị na-echene ka mara na ọ bụrụ standard nke shopping mall nke m na-afụ na Germany a maọbụ nke Prince na-eji ọba shopping mall America na nkịta na ọ dịka ọnọ n'eluigwe everywhere dị neat. Ị na-aga n'ime ọ dịka ị na-aga n'eluigwe everything ọ dịghị even ịchọ ihe akwa ka isi like see foto self bịakwara onwe gị na-agara onwe gị every word. Nke nọ ihe aka dị isi Peter Mba chọrọ ịrụ na Asha Ogige Nsụka nke be nna m. Ma na Peter Mba bịara just nọ ka o kwere ebe a mee politics. Mana nsogbu adịrọ. Ọ bụ na ada bịara nkwọnọ ihe Nsụka ga-ewerekwa ọnọdụ. Because na mụnwa na ụmụama nọ na mmiri nchaba m anya maka na mgbe m ga-abata na Nsụka aga m amanụ onye mere Peter Mba ji wee chenjie ihe nne na nna ya ji wee mee ọ ji wee bụrụ Peter Mba. Because na people anaghị ama na ichenji afọ ebe bụ ibutekwa ọgụ na mgba na mmụọ. Maka na ibugharị afa dị na-ana afọ enyere ana ịmana ibugharị igokwa akọ na uche mmadụ ọkwa ara ka onye ahụ ga na-agba na ibugharị akọ na uche. Each plot dị n'ala Igbo, each plot adị m agwa gị anyị ọbụla igoro n'ala Igbo mmadụ ka ị na-ego na-eniri mmadụ ebe ahụ. Ị na-ego mmadụ onye ma nji agwụnụ sometimes na-agwụnụ so that na onye ọbụla goro ana ga-egonwu mmadụ lee ya. Because if you understand the spirit of the land, Chineke nọ n'eluigwe ma na ntụasị ọ ga-enye m aka. Ọ bụrụ loze ụsọsịrị ọ ga-ebu ya aka. Any land you sell in Igbo land, ozu mmadụ ka ị na-elesi mmadụ. Maka na mgbe a nụrụ agha ijugo onwe gị ebe eniri ndị niile a egburu na ya na 3.5 million. Ijugo onwe gị ebe eniri ndị a. Ị nọnugo one day kemgbe a mụrụ gị iwe mara ife na-ekwu now n'ezigie. Iwe sị na-echete na-akwanyere ndị niile eniri na ana ahụ nkịtị nọ na ya na-ekile m na-achọ ka ịdị ka chi gị si wee chọọ ka ịdị. Iwe chete ndị ahụ niile egburu a na-ha ekwu na Biafra sị Biafra sọrọ Nnamdi Kanu sị Nnamdi Kanu sọrọ. Have anybody at all think about how we can pay a respect for the people we think will carry their message to the world without a recommendation from the ancestors, without endorsement from the ancestors? You know, and ihe njigba nkịtị na this Biafra struggle. Oya mere we are kedu onye anyị si na anyị ga-eme invite kwa Paul Okochabi. Yes. Ukochaya? Yes. Yes, I think Happy Marco Okocha. Nwanne anyị nwoke ahụ bụ onye nke mma na o nwere akọ na uche. Mana nna ekirisi nyanwa ana m afụzi akọ na uche nke ya ka akọ na uche nke egolo. Because na okwu niile ọ na-ekwu na ada ụda ọ ma eme research.
ọ ma ka esi eme research, o nwego the connection already. So onye nwere udu connection o nwere ekwesịghị inwekwa connection n'ala Igbo anyị, maka onwe mgbe ọ bịa ati ibe ọnụ n'ihe gbasara gentle yahoo, anụ mbọsị o kwuru for the first time. So which is n'ebe anyị na-aba kịta bụ na anyị ga-amata onye bụ gentle yahoo, mata onye bụ caterpillar, ihe niile ha na-eme. We need to know what they want. So n'ọnya mere mmume itinye nwanne anyị bụ Okocha, ọ na-eme ọfụma. Then anyị arụkọzie together we make sure that we investigate what is going on in our land. Yes, a big debate. You understand me? So because ama m ife Okocha na-try ka o mee, mana mụ nwa nọ n'ihe Okocha na-agbala ọsọ a already. Anọ na m ya almost ebe 15 years. So na onwe ebe agbatara n'ọsọ na ọbịa, amanụ m ihe o ji agbara be nna ya ọsọ. So now we invite him and we talk to him and we go to his own platform and we enjoy it there. Ọ ihe ụmụnne ka anyị na-eme, mana ọ naghara anyị ịgwa gị nke mere ka ọ dị ka ị mara na anyị amarago na-eme ihe ị na-ekwu. Yotago, o nwere okwu mmadụ na machara na na-eme na ịmara ya. Onye ọbụla maka esi eji uche agụ eze ọnụ. So you don't need to tell me what is going on whereby you know. Oh, that is why all of you are running away from me, because if you come to interview me or you come to argue with me, I'm not going to do anything safe in Achibia, because when you want to ask them, me, I don't answer them already safe. You understand me? So all Bonataranachi, God bless me in a way that I can imagine people and I can understand what people are thinking about. If I hear your voice immediately, I already know where you will land. I have tried it many thousand times. That is why I can be proud to say it today. Before I walk over Haptasia. Oh, man, I saw Babana fan. I come to the onion no be one day, now Murife now. And Haman if Hanem and Ekuno Gewese. No be one neighbor free of charge integration. I said it. As more free of charge. At least Obinwannem Motarife no be one. You connection no be one. Two things is very involved. So the mother night say that no be one and hagaga. Muaga na no be one batara bata. Hajeberolo. The mother say they go work. They are working. Before you get on your be one on social media. When you better be one on social media. When Zuzu. Wetere m the photo nya, wetere m video nya. Na abụrụkwa ndị nke mma kwadat na ha bidoro n'obi nwa na-ezuzu wee zuzu wepụ, which is na ha mana nzuzu nke ha ahụ nọ na-eru n'ebe nna ha nọ. So na ha fụkwa m otu ahụ tụkwa m afa, because aga m anabatachakwa ha nchere in the back, because we are going to write official respectable kindness message to all of them, because I ji m obi nwanne ka nkụziere unu how Biafra will come and exactly what Biafra is all about. Obinwannem is number one guidance of Biafran platform all over the world. Do you think that Mr. Arnold just entered this platform just like that? Mr. Arnold, first of all, investigate who I am. He went to Obinwannem website, which he found a something error there. Adansuka account was hacked, and our engineer was not paid attention. And me, I was seeing that thing, but I have not yet feel like to go and remove it, because a lot of work on Obinwannem, a lot. I work on my own private own, I work for Obinwannem, and I make sure that everybody that brought information for me, I reply the person respectfully. When I get bank at 1-on-1, a man and bunny na naba on ya can equal ndi Igbo niile. I know Kitana Bido na batazin de Ogregana one couldn't get you a maze and Kobe one age way biri. Because Nanga Nabatoni may expect yeba. If you know when 1 night working a hack wakanozo or BIAFRA. But many of you Oga BIAFRA. Ogabia Kaini Ba. But I don't went with a history. Oh, when the my here. Oh, when the Chineke goes in Ogugisi.
Oh, when did they check Amua? I have been looking for people that think like me. Obu every day on social media, or they come on a corner, or they come on an marker. No, I love you, all of you. I love all of you. I don't want you people clash. Onye ka nji we na-agba mbọ nje n'ebe ọ na-atụ n'ọnụ ntinye ọnụ nje ebe ọ na-adị mma ntinye ọnụ onye mere nji asị na m nwere two face. That two face now, if no onye ma bụ ife nọ na screen, the face of Prince and my face is the same. It's the same. So automatically, if you did not look it according to how we draw it, you will see it according to how it was looking. You understand? So we are one. I have been preaching for unity in this platform. I have almost about 900 contacts on my WhatsApp, which was number of men that knows me in the whole world. So automatically, if the police arrive here now with all the contact that is on my phone that is still available, even if it is not available, we still go to archive and make sure that we found what happened in that voice. Because before I created Obinwannem, I already designed what I will do to the end of the story. Oyibo, they watch me and they watch them. But the only thing we need is very simple. Our leader, Mazen Nandekano, have said it all. We will partner with Igbo because we are going to transfer all our children, both white and black. So automatically, it will be like America. So automatically, America will help to make our land to become like their land. All the oil that is in our land that are going to help American must be transferred free of charge. Is it not what Mazen Nandekano said? It's not what he said. It's not what he said. Nandekano don't draft everything. That is why I choose Obinwannem campaign. Because it is what you give your dog, it is what he's going to answer. That page you are using now, let me be giving you people as a scope. Page they using now. Okwenwa company go. Obuna na the kind of page now. Obe na abụkwa aja ka obe gwakwa gị ihe go preach bekwa word of God. Na the kind of gafe gwakwa level nke a. Obe kito asị gị butere ya proposal. The same proposal ahụ bunyere ya mgbe ahụ unu na-eche na mụ amarife na-eme. Onya ko ga-asụ bute n'ukunu. Amazem no proposal ị ga-ebujeziri Nandekano as a president of Biafra according to what you are claiming that it is what Nandekano is. Maka ọnụ nwa na-eklem n'ụnụ ma Nandekano na-eto Nandekano na-emezi ka ọ dịzie ka anyị nwa na-anọkọta gbatụrụ Nandekano na onwekwebe o si wee na-arụ akpụrụka with those outsider, which is not ife a na-eme Trump ka a na-eme Nandekano in the public information. Kwenye ube nwana anyị nwaanyị kwurie that is not wrong information and we Jerry Trump, which in the bara Trump delay. The same thing, ihe mere na Biafra Biabehe no gabehe fa na the kind canon up when the body okrikiri. Nandekano organ ebe na amari ihe na-eme na social media. Then kendine wedere information. Kendine wedere na the kind information. The then ye omo agwaro before so that na ebe jofo the way die can get you me invite. Let me go my lawyer Jimako. I wish that our lawyer Jimako will come here. Well, I be about war. And about war. Them I got a bandrem. He kwe. Manaya chorozu kozo me. No nka game ozo ka ina choka ikwenchie. Onwere ihe ozo. We need reconciliation. When Koyibo na-akpọ ceasefire, let us cease fire. This is the opportunity we have been waiting. Because Nandekano say when the world wake up to be talking about Biafra, we not go give them shishi. They are going to be collaboration. Sorry. Because we are not going to suffer anymore. Somebody like Mike Arnold is already like a lobbying of Biafra. Upon mgbe na-akpọta ebe unafuka kosi ekwu okwu diplomatically.
because of what and no one call about may affect in America, and that is politics. When you hear political solution, it is something that's going to make you to negotiate with your opponent. Political solution will make you to open the Bible say kekwe ya ọnụ a na-ekwu ya ọnụ ị ga-atụnye ka ọ ga-esi balance ya. That is what they call political solution. Political solution is very good. That is the part of what Biafra is crying for. But they will not teach you about what political solution mean. That is why now I am going into that political solution. That is why I can now found a group which is that one group will bring all the leaders of Biafrans together so that we can move forward. Obinwannem Company and Obinwannem Foundation is what I'm going to submit to the company. We are going to be group of company, and that group of company, it is company brings security in the land. It is company brings security in the land. Right. All the security you see in all over the world belong to a companies, because companies have something they protect. It is company employ people, and when you employ people, you need to protect the people you employed. The job of government, it is only just to document the history and the information that coming in and out. That is, Soludo don't have a job. These people don't have a job. They cannot be eating in our own suffering. Nnamdi Kanu said in through IPOB Radio Biafra, he said that IPOB where they rush now to DOS power and I go. I'm not power can I don't know what people are trying to do, but then they can say that. I know what he said, and the thing makes me laugh. Now the guy say, okay, I understand that many of you people want to become one of two positions when Biafra come. Fine and good though. But Nnamdi Kanu have said something that I wrote, that when Biafran come, that all the political party or political personnel, ega na akwụghị onye ọbụla ga-ama ya, and onye na-elego the bonds na main road ga-aka gị kpatada ego sef. So automatically na ndị ahụ ga na-rush n'ọchịchị, ego unu ga-adịkwa ka ọ dị na gboo. Mgbe ahụ ndị nkụzi anyị ga-abụ okụzichere anyị akwa ha na-emecha taa akị, shoe ha na-ebendi. So automatically gị nwa chọrọ iji akwụkwọ wee kpata ego, ị ga-adịkwa ready ịta akwụkwọ, maka na datin ahụ unu mere wee turn ndị be anyị upside down ka Nnamdi Kanu si na ga-ebugharị ya, anọnya na-ese okwu. So ọ bụ na gị nwa n'oge chọrọ ka ebugharị ya na ụdị ka anyị katabakwa ha afọ, ịmana ị ga-eje join na e-money ha na. Mana ọ bụ na ị chọrọ ka ebugharịa nke bụ na onye ọbụla ga-ebizi ka chi esi wee kee ya otu ọ dị na American. See how our prince is shining, you know. But if you go our home, those that are shining like prince now are already corrupted. As you see the difference. Mm-hmm. Because if you go to our home, those that is, you know, they dress well, they enjoy well, they are corrupted. So automatically, when you see them, you are seeing corruption. So, but if you see Prince lived according to the law of America. So, what guide brains and knowledge and skills and future of Prince is American system. So, automatically, Prince is an investor to Biafra, or for Biafrans. That is the way Obinwannem is structured, to engage everybody so that everybody will participate through what you know and through what you learn and through what you expect and through what you imagine. That is all. I get joke out.
I like Wamoka. I love church well. Forget here that I am on duty. Uka is good. Church is very, very, very good. That's why Ebukobi and Ebukobi I can imagine I can wear teacher soon of man. Because I will invite Ebukobi. Take note. We will write Ebukobi. Ebuka Obi, pastor. Ebukobi, yeah, pastor, yeah. We will write. We will invite Ebukobi, even in Baka, even in Okunelere, even one name work at Bishop or Igbo. We invite them. Because we bring this platform, we build this platform, that this platform kaigeji tugaria umunna anyị nke dapụrụ n'okwukwe. Maka adị m ekwu n'okwu nwata. No ya ka ụmụaka ji agbara m ọsọ. Enwere m followers of children. Ihe ndị na-ebe abụ ndị agadi. Chekwa maka na ha na-agbanye film. Ihe na-ege m ntị bụ ndị agadi. Chere ma amara ife na-eme. Ihe niile mere invest n'obi nwanne. Akọ na uche ọkwa m na ha kpachara nkata before ha eme invest. Igbo nwere mmadụ, Igbo ma ihe ọmụ kwechiri na mama nkewa Igbo. Onye ọbụla bụ onye na-ekwugide Igbo, ihe a kịta na-eme kịta ga na-ewute, because na IPOB could not recognize Igbo people. Ọ fịara ihe ezigbo alụ. Anọ ihe na-esere mụ na ha okwu, nwere ihe ọzọ. Nnamdi Kanu mechara na-ekwu ese sị na this thing is quite too much. Onye mere so many of you people rather what ihe m bịara ime, because Nnamdi Kanu bụ ezigbo onye Igbo. Then ọ bụ na ezigbo onye Igbo, ọ ga na-efollow the structure of Igbo land. Unless na enwere structure ọzọ na-abụrụ structure nke nna da akọwa n'obi nwanne Nnamdi Kanu ji. Mana ọ bụ na structure ka o si wee sị na ka anyị na-achị ya dịka nna anyị ka nna anyị ha si wee dobe iwu na gbogbo, eji m ya na at least ọ bụ na mejiri eji m 60% ya, so which is na ndị a na lobby now be ga complete is here, which is all stakeholders, and that is what we are waiting now. Prince, that man that said that he will bring people from stakeholder, yeah, I think they are the one that talking about 100 men too. Yes. Okay, they are the same, yeah. Yeah, the same. Tony and Alexander Michael. Mm-hmm. That is Suka guy, yeah. Okay, and Shinedu Anishi. Yeah, he's the guy from Nsuka. Yeah. Mm-hmm. So, I am waiting for their proposal and their aims and objective. Because open opota ono man amade tinya kani for job. I know they go in the wrong channel. When I told you go here, you go enter here. So onya kai neche very soon kai we step, we direction. Because we are going to come together. Ndị bụ ndị media gaa na media house. Ya na be media house. Ịbata na media house, you see, one night nwoke bụ Metusela nwanne Metusede. I'm a Gina page here. The reason they Gina page here because I understand the psychology of one night workable Metusela. I understand it very well, and he know because we connected in the way we think together. Sometimes when I'm the talk now, Prince will be thinking what I will say next, and I will say it. That is how we connect by our ancestors. If you love me, that's why they say, love me before you think about me. Because if you do not love me, you can't think about me. It is what you love is what you think about. Ndị Bible kwụsịrị ime ihe ịhụnanya mgbe ha were echiche ha niile tinye na material things. So the love is not in our people right now. Anọ gafie ezigbo arụ, mana ụzọ anyị ga-esi dozie ya amaka. Maka na ọnya ka Obinwannem ebuki zog. Our people now love material things more than their life. That's why they can waste people's life. Right. You know how to see why people kill now in Igbo land. Why? You know, they imagine that before we kill for power, but now we kill for money. Greed. You know, there is difference
between you kill for money and you kill for power. Before, our people kill for power, so that you will not take position of what I take, so that I will continue controlling people like you control. But for money, it's for collect that thing you have to double it to my own. You get me right? Mm-hmm. Because our people are more that now. When I go for ifa nemefa sifanaka, can na go na 99% of ndị Igbo bụ ndị ori. That is how I position it, so that they can come and attack me. They can come and cut that place and be sharing to the whole world. And they know that I know what I'm saying, and they don't want me to be popular yet. So let they save me as a expected goose. But I accepted it, and this is the time we can make a move to change a lot of things. And I'm happy that I am happy that everything is already done, and God will take control from where we stop today. So thank you, Prince. Thank you so much. And let's move to next level. Thank you. And Yes. Biafrans, friends of Biafrans, lovers of freedom, and Umi Bondoma Negemonti, Unafugo Koswede, Biko, Anamayonu, Nahachuko Kabiama, Kaiman if I game, Kaibiakoton, Onu. Una afugonu ko sada Obinwannem ofu obi ụmụ Igbo ka anyị na-ekwu okwu ya. Biafra bụ gọọmenti, ndị bụ ndị Biafra na-abịa, ndị gọọmenti Biafra na-abịa, ha bịa anyị nwa ga-arụkọ with them, anyị nwa bụ ụmụ Igbo. So ife niile ya ga-adị mma. Obikonu na-akwado na ife anyị na-eme, na-esoro unu n'ihe anyị na-eme, maka na ị gaghị akwado m na ị ga-abịa ka anyị mekọ ya ọnụ. Ọ ebe m kwụ, bịanụ ka anyị rụkọ n'ọnụ, bute akọnuche ka m bute nke m. Oge hesiri anyị okwu, agaghị m enwe karịa gị, ị ga-enwe karịa m. Ọ nke Chukwu nyere gị ka ị ga-ejikwa bụ mmadụ. Biko onwe onye mmejọrọ ya agbagharụkwa, mana anyị ga-eme ka ọ dị mma this time. N'ọkwa ndụ ka anyị na-azọ, ọ ndụ ka anyị na-azọ. So deje na ụmụnne m, ndị niile na-emere m ihe ọma bịabara gị, ndị niile bụkwa ndị nke na-eme ka ọ dị ka ọ gaghị agaziri m, ọ bụrụ na ezigbo ihe, biko tụgharịa uche ka udo dị. Ndewo na ụmụnne m, ya gazie. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is Igbo global. Raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy.
follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of Alaiko to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Eke Oku saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shani. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Eke Oku, Ijele Global. Together we achieve. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in the go home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let them move.
Ubochi Eke Oku. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Eke saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall, lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruits. That is why we need you, from the branch to the roots. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shani. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Eke Oku, Ijelega Bank. Together we achieve. The heart of a brother. We love one another. In the go home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Eke saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own.
No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuona kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Maziugu Okechuku Ijelega Bank. Together we achieve. The heart of our brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve. We shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of Alaiko to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Maziugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuona kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Maziugu Okechukwu Ijelega Bank. Together
achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. Ubochi Eke Oku. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Ubochi Eke Oku saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. We must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall, lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruits. That is why we need you, from the branch to the roots. Support the mission, embrace the vision. Ubochi Eke Oku's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem, Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Ubochi Eke Oku, Ijele Gobran. Together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. Ubochi Eke Oku. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Ubochi Eke Oku saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem,
the heart of a brother. Obinwannem. We love one another. Obinwannem. In Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem. Everywhere we go. As one nunu nebunye yari, we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruits. That is why we need you, from the branch to the roots. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Maziugu Okechuku Ijele Global. Together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. Listen. Yeah. They say Gidi Gidi Bugwe is a unity, is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Maziugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one nunu nebunye yari, we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruits. That is why we need you, from the branch to the roots. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud.
Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ubochi Eke Oku together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ubochi Eke Oku saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one nunu nebunye yari, we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shani. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ubochi Eke Oku together we achieve. The heart of a brother. We love one another. In the go home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen.